Gbam. Bam. Bam, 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 bam. Bam, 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 bam. And why you magaze me, magaze akwa, magaze etinye aro, nọ na gbam, ebe bụrụ anyị onye osibe, anyị gbanye ya ọgbaba, anyị kwụnye ya n'ọkọ lebe, nke anyị meluju oyi, anyị mekwasị ya ọzọ, ndị bụ anyị afọ m ka bụ Dr. Chijioke Igwendu Odogwu Bubu Yambaba, ezigbo onye Aba, nwanne Odolụwa na nke ikpeazụ a, ndị bụ anyị tata ụmụaka isi eme ya n'oge gbam, ebe anyị na-ewetara unu ife pụrụ iche, ife onyinyo, ife ịkpa amụ, ife mmụta, ife dị omume. Tata enwere onye anyị na ya nọ tata, onye most of you kwesịrị ịma n'iru akwụkwọ, ịma na ebe a anyị na-akpọta anụ na-enwere obi, ibi n'oge mind open body, anyị na-akpọta ndị nwere ike eji ananne, ndị nwere ibobo. Tata anyị na-anabata ezigbo onye dibịa ama ama, onye omenanị, onye Okija ji wee bile, Nkata iyi. Eke Hit, biko kọwara anyị, kọde onye anyị na-anọ tata, gaa n'iru. Si ajụjụ na-ekwu iwere ọnụ m ị ga-agba n'ọmụnwa bụ Eke Hit na Okija na-ekwu nkata ọgwụ iyi ka iyi. Udene na-eri otu na nke ikpeazụ a n'ọmụ na-ekwu arụsị agọrọ Chukwu aka na-ebi ya ụmụ okorobịa ike nke ikpeazụ a. Ọmụ ka a na-akpọ Eke Hit na Okija, adreesị ndị Okija. Ya gazikwere gị John Baba. Eke Hit, nọrịnne, nọ na gbam. Eke Hit enwere ife dị iche anyị fụgo n'iru akwụkwọ, anyị afụgo ọtụtụ ife, anyị afụgo ndị dọvam, fụkwuo ndị dọgị vam, anyị afụgo ndị si na Eke Hit amara ife ọ na-alụ, fụ ndị sikwa na Eke Hit na ya bụ nọmba 1 na-ada ụmụaka. Otego eji ezutere anyị ozi ya Mbaba kpọkene Eke Hit, kpọọ onye a na-agba m mgbe ọbụla, kpọọ onye Eke Hit na-agba m. Nsị tata ka anyị na Eke Hit n'ọlụ ya, dalụrị nne ka isi wepụta time na your busy schedule, because mgbe m kpọọ ya ịgwa m na ndị kwụkwa na line na-eche ka nkụ, mana ka ị bịa gwa uwe okwu nnọrị nne. Eke Hit biko gwa anyị ka ezigbo afa Eke Hit, kedu afa gị, kedu ebe amụ gị, kedu ebe ito, kedu ebe ị ga primary school, secondary school, kedu your background, gaa n'iru. Ọ dị mma na o nwere ka a na-adị were na-agba egwu a na-agbagbu mgbe ogene ka ndị bekee n'ogbu a na ka anyị were nwe ihe anyị na-ekwu. Mba, gaa n'iru, o nwere ife na-eme. Ha Igbo bụ akarịa. Ebe ọ bụ mgba ori akụ mweta gaa n'iru. ife ọ na ezuo na ka agba tụtụ udene ife ọ na ife ada nga ya eruzi ya na kịta. Yes, ebe ọ bụ. Nke izizi bụ na Eke Hit bụ onye Okija. Abịa na Okija, abụ m onye Umuofor Okija. Abụ m nwa Nwokecha Igboekweze, oke dibịa ama ama na Okija. Abịa na ka esi wee mụọ Eke Hit erika. Maka na ibe m na-agwa ndị mmadụ bụ na anụ uso na-agba ọsọ na Igbo nwere isi kpatara nji wee kwuo okwu nke ikpeazụ a sị na ọrụ onye m na-agba achawo, mana ị na-enwe kọstọma na mma gwụrụ ọgwụ Igbo a na-afụ gị ụfụ ọ karịa. Ọkụ ya bụ otu okwu a na Igbo nwere isi. Ebe a mụrụ m nwa bụ Eke Hit bụ n'ihu arụsị a na-akpọ Ogbugbu akpụ Okija. Nke bụ eziokwu bụ na nne Eke Hit amụrụ Eke Hit n'ụlọ ọgwụ, maka na nne m mụrụ ụmụ 12, 11 na nwụọ. Ewere ebe ọmụ nwa bụ Eke Hit n'afọ 13 good months. Ka nne m si wee kọrọ m akụkọ si na ọ na-eme eze mitin ndị ememme mitin ụmụ ọkpụ ọdụ ubiri ntu a isi akarị ebe niile, asị na nwa na-eri ya n'afọ. O wee bụrụ na mgbe ọ na-ego adịa ihe adịa, mana ọ nwe arụsị be nne ya na-akpọ Ogbugbu akpụ Okija. O were karịa. Nne m ewere jee n'Uriom
nne ya nya yi step mother n'ọnụ oyibo nwunye nne ya na mkpọ ya jee nwụrụ nwa uriom n'anya fọ ji kpọrọ nkụ wee were ya gaba n'ihu arụsị a na-akpọ Ogwu akpọ Okija wee so Ogwu akpọ wee sị ya na ọ bụrụ na ya bụ arụsị ya egbu ya gbuo ya nga ọ bụ na arụsị a chọrọ ka ọ zọọ ya ndụ ya zọọ ya nga na o nwee ego ọbụrụcha na nne ya nwa na nne ya nwa n'ụwa na-asọzi ya oyi na ebe a ka nwere onwe ya ga-adị n'ọkwa ebe a ka ọnwụ ya ga-adị ka nne m si were kọ na mmadụ ya na-ama mgbe ebu ya n'afọ nọ nne m kọrọ m wee gere dukwu eso ọ bụrụ eziokwu nne m were sị na ya begidere akwa begide akwa chie anụrụ m na iwe Ogwu akpọ Okija nwere nsọ a na-abụ asọ mmiri ebe a ma a na-anyụ ya mmiri nne m asị ka ọ na-eweta aka 7 o'clock in the evening amịrị ya na-awara ya awara na-awara ya awara ya were bini ya sị ka ya pụọ iro je nyụọ amịrị mbini ya ka ya biniziri nwa isi ya na ya na-ahụ dekapụta so na ebe a mụrụ mụnwa bụ Eke Hit bụ n'ihu arụsị a na-akpọ Ogwu akpọ Okija mana mụnwa bụ Eke Hit bụ onye Umuofor agụrụ m akwụkwọ praịmarị skuulu n'ebe a na-akpọ St. Paul's Primary School Ụmụatụ Egwu Okija anyị nwa bụ ndị agụrụ sekọndịrị skuulu n'OGS mgbe ezi dị n'ukwu ụkwa na ọ bụzi kịta so n'ebe a ka anyị gụdebere maka na mgbe a na-efe enya n'ọgbụ mkpaakwụ ka anyị ji azụ onwe anyị n'akwụkwọ mgbe mkpaakwụ na ire nkụ na ire akị maka na mgbe a ka mgbenye karịrị akarị so na Eke Hit bụ nwa na Okija chara ogidi bụrụ onye Umuofor Okija bụrụ nwa Nwokecha Igboekweze and ihe sikwanụ na agwụ a efuru Eke Hit na-eme bụ ihe na-ada anyị ada ibe na ngwurube nna taa nna mere dibịa and ka o si wee kacha mma bụ na ọ bụ imesịa dibịa tupu ị nwụọ nwa ga-eburukwe n'ihu nna mere dibịa tupu ọ nwụọ onwe ya ebido onwe ya emesịkwa dibịa tupu ọ nwụọ onwe ya ebidokwa o mesịkwa bụ Igboekweze tupu ọ nwụọ nna m bụ ụkọchị ebidokwa nna m dịkwa ndụ mụnwa abụkwa Eke Hit ebidokwa dibịa nke m so na anyị bụ iju na-awa n'ihu nna maka na ọhịa esi na agbụrụ anụ ụsa na-agba ọsọ so na ọ bụ nna agwọ taa abụọ ọgwụ nna aka nna agwọ ọ ka mụnwa bụ Eke Hit ji eme nkwuchi ọkwụ ọgwụ nye garanti ya ka mụnwa bụ Eke Hit na Okija ji eme nkwuchi ọkwụ ọgwụ nye garanti sigo ebe na be Eke Hit ma ịgwọcha ọgwụ ma ọ karịa 4 days ma ọ bụrụ na ọgwụ ahụ arụghị ọrụ you should come and take your money back ọ ihe na-ekwu mana mụnwa bụ Eke Hit na Okija tupu ngwa ọrụ mmadụ ọgwụ ana m ebu ụzọ agba afa maka ọhịa nna agwara m ụdị ihe a n'onu nna aka m si wee mịa afa nna aka nna agba ọgwụ nna aka nna agwọ na ngwurube nna aka m bikwu ruo nke mbiri nna agwara m tupu ngwa ọrụ mmadụ ọgwụ m bụ ụzọ gbacha afa mgba afa ka m mara ma ọ nwere mmụọ na-egbochi onye ahụ ụzọ ma ọ nwere ihe ga-ebute na ọgwụ ama nle ọ bụrụ na o nwere ihe ga-ebute na ọgwụ ama nle mụ burugodo ụzọ chụọ na aja mee ka ihe anyị efe n'ụsọ ọ na ọ bụrụ na ngwa ọrụ ọgwụ a ka ọ bụrụ ihe ndị mmadụ chọrọ ka anyị afụ na be m maka na ndị gboo kwuru wee sị na otuto dibịa bụ ọrụ ọ na-arụ ma nkọcha dibịa bụ arụ ọ na-eme kama ị ga-eme nke nkọcha mee nke otuto onye ka eji ekwu ihe niile na-etrendị online ụfọdụ na-akọ nta ụfọdụ na-akọ imo ọ na-agbamụgharị n'ime ndị niile anya na-akọ ihe niile ahụ ọnwa ụmụ onye isi apụta kọwa ka isi gaba eji ọkọwa nwe maka na asị ọkwa na-akụba ire and ofu ihe nchọpụtara n'ụwa a bụ na Igbo enwere ịfụnanya ebe ibe ha nọ Igbo enwere ịfụnanya ọkwa ya ka Chukwu na ji necha anya akpa ka ihe agha anyị na-achọ ruo anyị aka but na we are playing na-aga ọfọ na-achụ aja ka ihe a chọrọ ruo anyị aka ntụ kama ntọdịzi ya dị maka na ọ bụrụ na Chineke nna egbatawa breki cheretụ ka anyị nwee ọgụgụ isi nwee nchegharị n'ime onwe anyị nwee ike fụ mmadụ ibe anyị n'anya ka a si fụ onwe anyị nwee ike na-eme mmadụ ibe anyị na-aga n'iru
anya na-ekpekpere ka ọganiru ya kwudosi ike ọ bụrụ na Chukwu na-enwe ntụ ọ bụrụ na Chukwu mee ka ya anyị na-achọ bịa ntụ yi na ebe a ka etinye ikwu okwu nwanne gị ebere gbagbuo onwe ya ekwu okwu anya ụfụ so na anyị bụ nwa bụ ndị Igbo kwesịgodịrị ka anyị nwee ịfụnanya n'ime onwe anyị nke a dịkwa iche ebere sị na-ekwu ihe ka ihe echesịrị Eke Hit anyị ji nwa ya alịpụta anyị nwere oyele so nwere ife na-eme ọmụnwa nwere taa Eke Hit kọwala anyị chọrọ ịma ka isi bido ọlụ dibịa ikwugo na ọma ya ama mana ịma na nkwa ndị na-asị na va jele ụka jesie ụka ikwugo na ị ga St. Paul because ana m eche ka nnụ na ị ga Arabic Marriage School ma ọ bụ gọọmenti school mana anụgo St. Paul nwanụ nọ skuulu ndị ụka so amụrụ m ijele ụka ka ọ bụ amụrụ anyị ozugbo ị na-eto si na ụzọ omenala wee tobe gaa n'iru nnọọ Eke Hit ị na-ere anya ya savụrụ mansaba a savụrụ mansaba na Catholic Church mesịa mgbe ahụ anyị abaa Watchman abịa na Watchman eso m na ndị ozi den Watchman Charismatic Renewal eso m na ndị ozi den anyị emegide ya ọ dịka ọ dị dịka ọ ya atụ ọ na-eme m ntụcha ozi ya Chidimma na-adị mgbe ahụ ka anyị bi mgbe ahụ ka anyị na-akụ ụlọ akịrịka ka ụlọ ụka dị mgbe ahụ emesịa nne m a na-akpọ Udu Eze bụ nne nna m a na-akpọ Udu Eze bụ nwaanyị zụrụ m nwa ọ bụrụ na ihe ọ na-eje mgbe ahụ bụ ihe a na-akpọ Church of God ụlọ ụka Adagba na Okija a na-eje aba Sabateria ọ na-eme eje ụka mgbe ahụ nwere ebe ụmụazị na-anọ ụmụazị chọọchị children's section children's yes ịma na ị ga na-asụ Igbo asụsụ n'Igbo nga n'Igbo ka mba na-asụ n'ọhịa Igbo ka m na-eme Eke Hit ezigbo omenala gaa n'iru ọ na-eme eje n'ụlọ ụka mgbe ahụ o nwere nwa mma na a na-akpọ Pastor Jerome onye Umuofor Okija e were zigide ozi ọma n'ụlọ ụka were sị na o nwere onye na-ebe a bụ obere nwata Chukwu kpọrọ okpu okwu mme erofu erofu o were maịkị wee si na nnekwu maka na ndị nnekwu na-anọ nnekwu ụlọ ụka anyị nwa bụ ndị obere na-anọrọ obere ụlọ ụka n'ụlọ ala o were si ebe a bịa ebe a wee sị kpee ekpere ka Chukwu tụpụta nwata a n'ebe a ya efe ya ofufe emegide ekpere ọbịa nga nna arahụrụ onwe m ụra maka ana m eso nne m eje ụka mgbe ahụ mana ihe nna arụ nga abụ ụra ọbịa nga nna arahụ ụra mgbe kpe m aka kweje m na nke ndị nnukwu ụka na nke ndị adọlt den ọ bụkwa ọrụ ọkpọ m je na nke ndị adọlt bụ isiokwu n'ọrụ hapụrụ m na nke ndị Watchman nke ndị prayer warrior ọ sị m na ebe a bụ my seat mgbe nọ ya ebe a mgbe ọ nọ ekwe ebe a na-ebukwa mma mgba Eke Hit butere amụma ọnụ ya adị na nwata mebe ihe Chukwu ya bụrụ ụfọdụ ndị na-arụ ọrụ m taa tupu m kwuo okwu na-abụ na ịtọ na ịnọ na ise mma akpọrịrị Chukwu afa maka na ihe ji were tọ na ikpu nwere isi ikpu akwụ na ji wee bụrụ ugbu ya so n'otu a ka nsụ tobezie dị ọrụ oyibo nke izi nje na Bayelsa baa onto bunkering 10 bụ ọrụ ike ịmana eji ọrụ ike arụ anyị nwabụ ndị na-akrụ ọsọ na sea anyị na-esi Miringi bụ Otesega si Otesega bụ Okwuma na Bayelsa mana ihe egwu anụ nwere obi then otego mgbe eburiwe ya bụ ọhịa ọ bụzi akịta mma nwazi ya ka ọ dị nọ mgbe a otego so emegide ya mfu ego si ebe a mee travel ba South Africa anọ m South Africa 4 months a week after 4 months ka m ji n'ogide ahụ ada m na-anyụ na-agba agbọ nwa mmiri kịta mgbọ nta biskit kịta mgbọ m na-achọ ọnwụ ahụ nze m ụmụaka Okija ndị bụ ndị Igbo
ndị Igbo atụ ego ozugbo m na-atụ ụkwụ na Lagos nwerekwa onwe m mbata nna m bụ ugbu na-akụ asịrị nka mgbe eji egbu nri oke dibịa arụsị gwọchara ọgwụ mmadụ eri ewu eji gwọ ọgwụ na kpọ obi ya dị na nwunye anwụọ ọkwa gwara heripụ na ego a na ego a jọrọ njọ na ọgwụ ka eji wee gwọ soro ọgwụ nna aka nna agwọ ọkpọ m Ekene nwa m nzi ya ọ sịrị m si na ọrụ oyibo a na-ejepụta mụ bịa ka m buru ọfọ nna na ọmụgwọ ọfọ nna amụra mgbe ahụ m wee bere ivu na ụmụ ihe dibịa den eso na ndị na-eme ịfụ dibịa na ịbụrụ nya mfụ oke ya akpalere sọbaghị oyi mara gị nwa mkpakọ ọ ihe a mere m ji wee kwute wee sị na ihe ọbụla mmadụ ejuru bịa na-abịara ya nke bụ eziokwu ya bụkarịkwa ha aghụghọ nna asị nwa m bịa ka m buru ofe a na ọmụ ka ofe a na-eche gịnị ka m na-egburu oge kedu m na-agagharịrị mụ bịa ka ya were nke a dị ndụ gosi m mgbọrọgwụ na mkpa ahịhịa nsị ya mpa na ọ bụrụ ya ga-eme ka m bụrụ mmadụ na mmụọ odidije etere ya msi fọrọ nga na megide ihe msi fọrọ msa abata mgbe a okwuche okwu a ego m ji etipịa mụnwa bụ Eke Hit ebido ịgba ọkada n'ọzọ bụrụ na Gbake Junction mgbe aka anyị na-eji ka afịa Korea ihe na 1988 ka ọ na-eme mbido ịgba ọkada oru na 88 ya da 88 ka m gburu ọkada for 88 ya ọkada ego adịghị ya mgbe ịtụ aja tipa ebe m rejistra agba ebe a na-akpọ ekwusigo ọzọ bụrụ ka m bidoro tụba aja tipa tụgide ya nweta ego oyi nwoke a na-akpọ Samson onye ọzọ bụrụ na-ejega na mgbe a na-atụ ọkịrịka oke na-eme big boy ọ bata mgbe ahụ na-ego ya anyị nkwụ ya na-aṅụ mgbe a ka tịrịtịrị na-ewu tịrịtịrị isi mkpi ịmana ya anụ na ụmụaka ji amasị ya a na-aṅụtụ mgbe aka a na-aṅụ odekunu stout ịṅụọ stout na-abụ ahụ ekporo oge ọkụ nye ya onwere ka isi eri ihe ị na-eri ya ka ọ tọrọ ụtọ mgbe a emegide ihe mgbe a nwere egwu ya na-achọrọ m isi afe Ghana ọsị m oge ole ka m ji ngwu ya kpọrọ m anyị agba moto jee Ghana anyị ruo Ghana ebe a bi na Ghana bụ na Akara o nwere ebe a na-akpọ na Ghana Maritime University ebe a na-amụ ndị na ebe a bụ ndị na-amụ ka esi anya ship ụgbọ mmiri na anụ ngwa ka m na-ere ahịa ihe na-ere oge a bụrụ oke mana ebe a na-eje azụ ya mgbe a bụ ebe a na-akpọ Kantamanto na Ghana ka a na-aga aje ezu Kantamanto na aje zụọ ya oke n'abalị abịara ya na anụ ngwa na capital of Ghana ka a na-ere ya na park mmekọta ya ahụ na agbaghị ihe adam and ọ na-aka njọ na ọbụla na-anyụ anyụ na-agba agbọ o megide dysentery nke ọ bụ dysentery na ọbụ agwụ na-akpụgharị m megide ọ karịa nke na afụkwa ego moto eji anata anyị zekwa m ụmụ Igbo ka m si bata bụ ozi ka m siri mmadụ maka Chukwu nge na mmụọ nge na ana ka m pụtara nwa Nnewi ọ so na ọgbọ ya otoro Nnewi mgbe a mana ejụọ mbe nna ya ma m anyị apụta oge ahụ wee pụta wee zie ya ozi were ebe ihe ọ ya eme jos afụrụ m ya mmụọ asị m gwa onye a na ihe dị ntu a na-akpị ya mkpọọ ya broda and ego iji eri mmeri bankwu adịghọ ego ji eri washi adịghọ kwuu agụọ na anyọ m ịkpakwa anwụta na m okpo egbuo na m egbuo were gboku agwụ nsi nna wee fụda bọị kpọọ ya si a na nwunye ya nọ na hospital kịta Ọkụja mgbe ọ kụjara ka nọ ma na agwụ nsi gwara m eziokwu were sị na ya eme bụ ya ruo ya were mmiri fee nwunye ya n'ihu
maka ọ nwere ọgwụ mma mgbe ahụ, ọ nwe ihe mma. O were mmiri fere nwunye ya n'ihu ya bie nwunye ya aka ya kwuo na nwunye ya dị mma na nwunye ya dị mma. Ọ jụọ m ka ebe nna nọ ngwa ya, ọ bụ na onye anọ close to my place. And ihe nwere mgbe akarịa mkpara akpa 20 ma 30 nya mkpụrụ akpa condemns na akpas. And ego izu ọzọ atịsịa. Na nke a bekwe m ya enyi amount nle wefu ego nni maka na ọ dịsịsị ya mma. Ịmarago n'uskra, ịmarago ọkịrịka na. Yes. The boy ya were eje wee si ntụ ya mgbada wee mee nwunye ya. Chineke na-eme ebere ọrụ ọrụ. Ọ dị bebazi were powder na aka na Ghana warm powder na ahụ nye m ego tụọ m ihe m chọrọ ka ọ mere maka na ọ na-ere akpa, ọ na-ere butiki dị mma. Nsara ihe ga-emere m bụ mee ka okwu gbara m Naịjirịa. Ọbụrụkwa na ime na okwu gbara m na Naịjirịa na okwu adịghịzi ya maka Chukwu maka na onye Nnewi ka m gwara gị ihe ahụ. Ya nwa ji aka ya jee tii m na moto, ya nwa ji aka nye pocket money bata Naịjirịa. Nna asị m dide m batara ka nna kpọrọ m sị m nnọọ nwa m nzi ya o ọ sị m kwụsị ịkwụgharị mụ bịa ka egosi m mgbọrọgwụ na mkpa ahịhịa na ọya bụ akara aka mma garizina na oge ọnwụ ya dịgo nso na ụmụ nnekwu mụọ 10-15 years n'ihu na ya nwụọ na nna ya debere ihe tupu ya nwa nwụọ. Mụ bịa ka edeberekwa m ihe tupu ọ nwụkwa. Mgbe ya nketa ana and ihe niile m gụrụ ọrụ oyibo I get nothing, I achieve nothing. Ọ nwe ya bụ na mmadụ gụrụ ọrụ oyibo were ihe nata nke a ịbata ọrụ oyibo gbara aka if moto ji Lagos no problem maka imegide ihe ruo Eko ọ naghị odisi nso o si ike bara ọ sịrị 15 mgbe a banye na kwụrụ ọtọ ruo Okija, that's no problem. No mkpa o bụ rugodi Lagos, ọ Lagos bụ mkpa that time. Anyị were move fuo o nwere ezigbo oyi nwoke a na-akpọ Ndenka Nwogboo, Ndenka onye ụmụatụ egwu Okija. Ọ Ndenka ka m jere bịa mgbe nna m na-eme okwu a mbata na-eje ụka. Nna m fụ na njere ụka mụ na ya a na-enwe problem. Mgbajebe Ndenka kpọọ m sị m Ekene nzi ya ọ sị m bịa dị ka ya gbara m afa. Ya na-eme ya ọ na-afụ m, ọ na-afụ greatness, ọ na-afụ m, ọ na-afụ ebe ndị mmadụ na-abịa enye ekene gbasara mmụnwa. Mbego dị ka ya gba afa mara ihe dị ihe a mara ma ọ bụ nke ọma ka ọ bụ nke ọjọọ maka Ndenka Nwogboo a bụ dibịa ka ọ bụ. Aka na-akọrọ ya aka mere eme dị ya bụ ịpụta ọka eji ajụ ese gbago n'ọbụ eziokwu maka na mụnwa bụ eke yi ite a na-ekwe ọba asụ ekpe. Akụkọ ịkọ ọkpọ afa mmadụ kedu ife ọzọzọ? Ndenka ewere je gbaa afa ewere na-agbụ ya n'ọbụ agwụ si nna ka m meji ibu. Ife a na-eme na 1989 ka nke a na-emezi. 1989, yes. Being Babangida Bivenachi mgbe ahụ. Mgbe ahụ ka a na-ere Santana 1 naira. Santana 50 kobo. Mgbe ahụ ebe agbụcha akpụ nkere na akpụ nkọrọ ha ntu onwe n'ogere igote akpụ nkọrọ 50 kobo iche odigo afọ. Yes. Mgbe wa dị mma. Yes. Mana ọkwa ndị na ose ka a na-eri mgbe ahụ. Yes. Salad adịkwa mgbe ahụ. Ọkwa ndị na ose. Yes. Ka a na-eri mgbe ahụ. Yes. Ọ bụrụ sị m na ọgba agwụ si ka m eme mụje aka mkpụrụ mgbọrọgwụ mụje aka mkpụrụ afa mụje aka mkpụrụ dibịa n'ebe a ga okpoku m si wee bịa. Ma agbaga n'okwu ọ gwara m agbagha na mgbagha okwu ọ gwara m agbagha n'ikpeazụ ma regret ya. Bịa Ndenka Nwogboo ka m si naba na ruo be m were kpọọ nna aza m mgbe nna na ya aghọ sị m mere gịnị ama ekwere ego. Nna m nwụrụ dọbụrụ banel mgbe ahụ. Ọ bụ anụ ụlọ bute dọbụrụ banel gba ya n'elu ha towagharị nwụpụta ọkụkọ. Ọ nwere onye a na-akpọ Njọka aka anụ, nwa onye a na-akpọ Uduka a na-asụ na-eti ijere mgbe ahụ. Njọka aka anụ nnekwute afa. Ndị na-agbago egbu ndị dibịa kpọrọ akpọ. Nwa onye a na-akpọ Abịa Agbaghị n'Okija.
ya iru Okija taa nwa ha ji ama ha bịa ama wezi igbe o were kpọọ ndị ọya niile a were gba ha bịa na ya afụgo onye ga-anọchi anya ya mụ ya naba were kpọọ oriri egbeta egede o nwere egede agwụ isi ịma ọ bụ na mma na mma aka ụda aka bịa mbụrụ egede agwụ isi bịa egede agwụ isi na-agba mgbe na-abụ ebute egede agwụ isi ya na-eti maka nna m nwụrụ oke ọgwụ nna m nwụrụ oke ọgwụ nna m agbaje ntu a si na ya ga-enwe ihe ịrịba ama o nwere oke ube dị n'akụ bịa n'azụ bịa aka na-enwo dị nso ọ sị na ube akụ ya bụ ihe a ga-eji eme ihe ịrịba ama mbọsị nwe kpatara na ya ebu ọfụ ya osi ntụ atụdo ube agha aka ube agba n'isi kpọnwụgide ruo n'ọkpa ntana gbụsị ya akwụkwọ ya mgbara gị ya bụ true life story ka m kọrọ gị ya nna m atụdo ube agha aka ube agba n'isi gbọsịsị akwụkwọ ọsị m jee makụọ osisi a na-akpọ aka na-enwo o nwere osisi a na-akpọ aka na-enwo amakwa mmụ na amụ ya osisi a na-akpọ aka na-enwo eji eke isi ọ bụrụ na ị chọghị ịnwụ anwụ ntụ akịta mma eji akịrị gị isi nkechara gị isi jee na ụlọ gị debịa n'ụlọ gị ọnwụ ya egbukwe gị jee ebe ahụ ụlọ nwa kọọ ya before 2 days mmadụ nwụọ na akụ gị dịkwa ndụ ọgwụ nna dabara anya ọ bụrụ vampire aka na-enwo ka a na-akpọ aka na-enwo ị nwere ike na-akacha nka na-asụ ude asị na ya nwee echi inwe ike je nwee ebe ahụ ọ dị makụọ ya before chi efo ịgba kịrịkịrị ka nwa okorobịa somebody else ejebe amakwa m nke ikwuru ihe m kwuru baba itizikwa ya ngada na yosa Eke Hit ịgakwa gaa n'iru my brother ya na gwa ya bụ I'm telling you true life story ihe gbasara nje by dibia yes mgbe a bịa kpọcha oriri ya nna m ewere waka ebe oke ọkpa ile afa paa na agwụ nsị weta ezumezu Eke Hit erie richaa ya ahụ 21 days ọ sị na ọrịgwe mmadụ afọ ndị mmụọ anya mgbe anyị na-agwụ nsị okpochi ebe na-agwụ nsị ya 4 good days na windo ka esi ebe imu nne ya na ọrụ 4 days ya that 4 days ya gọ mbụ mbọsị eke obere eke ka o megara agwụ nsị ya wee were ofe agwụ nsị ma ofe ndị taa wee nye m n'aka wee sị m na ọmụnwa bụ aka ji ọfọ na mkpụrụ ya taa na ya ya nyere ya n'ọkwa ka ya mere gịnị ka ya nyere m eme ya obere ihe obi aṅụrụ mesịa mụ na ya eso okwu ifesara mụ na ya mgbe a bụ na nna dị njọ egwu nna na-atụ m maka nne m kọrọ mbụ ihe ka ada nna si wee je na-atụ ya egwu ana m agba ya ahụ ndị nke a nna nwa gị okwu ya ewere sị mgba mbezie ka ya daa m ọgwụ nna ewere sị ndị nka na ọ bụrụ m jee bịa ka ya daa m ọgwụ na ọma mfochi ndị nka sị ya na o menwuo ya hapụzie nke ahụ maka na ya anyị na-ekwu obi ya na-agbọ na soshal midia ọ mere erochasị m bịa kọwa esikwa m bịa kọwa ihe nụ say you had a statement chajuru onye na-ekwu n'ọmụ nwa bụ Eke Hit na Okija nkata ọgwụ iyi ka iyi udere na-eri ozu na nke ikpeazụ a na mụ na-ekwu arụsị agọrọ Chukwu mụ na-ekwu ọha na eze nsi na eze ụmụnna di high tension nke ikpeazụ aka na-ebi ụmụ okorobịa ike na-ekwu ebi ikwu ụmụ okorobịa karịkwara so n'ọbụ ntu a ka nsi wee baa agwụ nsi ndị bido agwụ nsi nna m dị ndụ mgbe a na-eme ihe ike nhapụta nna asị wuri ebe nọ bido agwụ nsi bụ ebe a na-akpọ be ndị be onye kwụọ n'ezi ama uri na ilo waya onye ọbụla bụ onye uri jee confirm ọhịa na-ekwu ma ọ bụ ezie na 1999 ka m bidoro agwụ nsi be ndị be onye kwụọ mana agwụ nsi m bidoro mgbe a miracle ị na-ahịa ahụ na nkuru mmiri nyago na kwuo okwu ọ dị mma miracle ka ibido mebe miracle
then mgbe a nakwa ama eme ihe nsori mgbe a nke bụ eziokwu maka Chukwu abụkwa asị ịmana anyị mana ya so were mmiri akụ bịa ewuri m ewu n'esi ya mụ wuri be ndị be onye kwụọ ya tụọ ese mesịa ọ nwụrụ ọgwụ ngwụrọ mgbe ahụ ka m na-eji ubi agwọ ọgwụ ọ dịkwa taa mana ihe mere m ji hapụ osisi ụmụ ọgwụ ahụ na-anụgoro m nwaanyị nwụtasịa na ụmụaka maka ihe nwoke na-apụtara ụwa bụ ka o nwee ọkata azụ ọ bụrụ na nwoke na-ana enwe ọkata azụ some people na-akparị Eke Hit taa ya gana keta ihe mana bezọ na ya na-eme ebe ka anyị nwee ọkata azụ ikwuru mama ikwuru njọ mmasị ego deme ya gaziere ego maka na asị na ọ bụ ndị gboo tụrụ isoro ofeke mmadụ ọgwụ mmadụ eme gịnị mmadụ ya agwụ ofeke mmadụ onye obi ọkụ mmadụ ọgwụ ogbuchie ndị mmadụ mana onye ahụ ifuru na-eme onye ahụ ifuru nwere ọgwụ nke bụ eziokwu bụ na ndị mmadụ si na dibịa amụ ihe ọ na-eme a na-apụta na Facebook na soshal midia mana asị nka njọ ndị mmadụ ajụjụ ụfọdụ ndị Amerịka na-agwụrụ ọgwụ taa ụfọdụ ndị Europe na-agwụrụ ọgwụ Senegal, Indonesia, South Africa, Dubai, so and so on n'ọnụ oyibo ọ bụrụ na m apụta ha online ha ga-ama onye mbụ ife dibịa kịta ji apụta online bụ na we are in the digital world. Anyị nchabago na corruption ma nge bụ baba idikwa mongo in na digital world what was the corruption? Corruption na Eke Hit ga mmalụ kedu ebe afa Eke Hit si wepụta and kedu ezigbo afa ya? Ezigbo afa m bụ nwoke ezigbo afa jụkwara m ngwere ngwere maka ọ bụrụ na chọka ewere ka eje gbuo Eke Hit egbuo agbodo ezigbo afa ka eje gbọbụ ya na ugegbe ema agbaghị ezigbo afa m mana Eke ị na-agbazila ọlụ ọsọ ị na-agbado amagbara ọzọ ime nwere dị na Eke Hit kama odogwu a na-agba afịa ntụ a na nke m gwara ka ị ya anụ afa ga-egbu ya baba ka ezigbo afa ngụnwa afa m Chijioke Igwendụ egwu m ebe a Chijioke Igwendụ yes afa ga-egbo Chijioke Igwendụ yes afa m nwa bụ Eke Hit na Okija efuru ofokwe Eke Hit so n'ebe Eke Hit ya si bata ka m na-eburu ya nkenke bụ nwaanyị asa nwere nsogbu na marriage for many years. So that was my first building Umuofor furniture. Okay. Ndị bagoro be Eke Hit ịya afụ ụlọ nke izi ịya afụ ụlọ nke ịbụ hapụsiere ndị arụ n'iro na ọbịa nna agụ dịka a na-ekwu okwu ya. So the woman were very serious challenge in marriage. Mma akpọ mmadụ afa ndị mma akọ ihe niile. So the man came to me. Nke nna m tọrọ dị ndụ taa ya bụ witness. Ịchọkwuo ka ọ bịa ka ejụọ ya ajụjụ a ọ bịakwa ejụọ ya. Na Eke Hit arakwa ya maara eji ma ọ na-asịrị gị asị o. Agwara gị eziokwu mma nwanwụ asịrị gị asị mma nwanwụ. Ọ ya ka m ji gaa na mọshụwarị iji wee gbasa ọgbụgba ndị mmadụ na ihe ọ bụla ọ pụrụ gị mee n'ụwa a na ụgwọ ọrụ ya mmehie bụ gịnị ọ bụ ọnwụ. So since man ime aka na ya going say the truth. Maka na akwụkwọ nsọ gwara anyị bụ na eziokwu ya eme ka ya si n'orume gịnị? Yes. Believe in word of God na akwụkwọ nsọ dịkwa ire okwu Chukwu dị ire akwụkwọ nsọ dịkwa ire. I love that. So now Eke Hit bụ nwaanyị nwụrụ challenge marriage ka m lụrụ ọrụ di ya wee promise ya m iru from my first house furniture ya. Ma ọ bụrụ na ọ gwụrụ ya Chineke na-eme ebere mgbọsị m gwọrọ ọgwụ a maka Chukwu agba m ọtọ ọ gwụrụ ọgwụ ya bụ nje gwọta ma ọ bụrụ ọgwụ a maara aka ana m agba ọtụ ị na-afụ utu mmanya korokoro mgbere mgbọrọgwụ eji akpa mgbọrọgwụ tii isi ya na ntị tii n'anya jibe n'ọhịa bata mgbọrọgwụ ngwa ọgwụ aghọrọ maka mụ nwa na-ebelive ihe a na-ama aka ọ na m gosiri ya agba m ọtọ wee jee bụta mgbọrọgwụ nji gwụrọ nwaanyị a na di ya gwọcha ọgwụ a Chineke aza ekpere ọrịa
ọ dị nwaanyị a nyere m ego nji wee roof my first house wee nọzie ebe a sị na afọ m ahụ ka m gbazie ego my name afọ m bụ Ekene Igboekeze. The man na-ewere sị na Ekene Hit ya mana afọ m bụzi Eke Hit ya na m na-eme hit na m na-eme ihe ụzụ n'ọsọ m mere ihe ụzụ ọ fụrụ n'anya. Anakwa m ekwu okwu a na ọnwa ndị ya kpọ mfọ wọ na mgbe kidnapper ma ọ bụ onye ohi echi niile kama ana m ekwu okwu a ka ndị mmadụ truth. Yes, ka ọ dị on record. Maka na ofu okwu na-agba ndị mmadụ bụ tupu isi na mmadụ dị njọ maka na mbọ ka ịkpọ onye ahụ nso mana ma onye afọ dịkwa njọ. Yes. Maka na ihe afọ onye ya bụ post ekita ibi ndị oyiwu na-abịa baba ihe afọ ya bụ ihe o nwere ihe post na ihe mere ya own content on your own post ho ihe afọ comment say go get away you criminal Ile zuzu ya le na-emegheri gbana onye ngini mere na onye a ekpe no kwe nzuzu onye a na-akpọ 419 abịagobeghị Igbo ya wee before mana o nwere ndị mmadụ na-ebelieve ka destroy ya somebody's image. People believe ka egbu karị o nwere ndị nọ taa na-atọ onye a ga-egbu karị ya o nwere ndị nọ taa ihe ha na-achọ bụ the only thing ha ihe eme ka ha dị happy bụ na-pull down from your success. Yes. And how would they pull you down? They can never pull you down or bịa oyibo apụọ m n'ọnụ. Ha ga-pull you down ebe begosi ngịnye ha ego. Ha ga-pull you down ebe begosi mgba ngị na ego. Ha ga-pull you down ba ịchọ otu asịrị kụọ n'isi gị ka ọ tụrụ ndịba ka e were kpọọ ajọ mmadụ. Ọ bụ n'aka ka nna m ga-eji okwu aka nna m ga-eji wee dị ụmụ ha. So na Eke Hit a na-atata bụ ọsọ mbọdị bara anya nke bụ eziokwu. Ọ dị ka mma kwụsị ebe o nwezi ihe jụrụ m ka nna asa. Nchọba adịra Eke Hit enweghị ikwu mgbe ị na-eme oge introduce ebe asị na n'ọgwụ adreesị ndị Okija. Ọdago ndị mmụọ makwa na ndị Okija nwekwara ndị dị ebube. So na-asị Eke Hit bụzialụ adreesị ndị Okija. Kedu maka ama m na Dozie Oil Chukwudozie bụ onye Okija. Obi Jackson bụ onye Okija. Ebuka Obi Uchenna bụ so ndị a niile nọsie. How do you above them ebolo address ndị Okija? Why do you say so? Mgbage ntị. Ka m kwuo nke ka ọ bụrụkwa ihe m kwuru gbasara be nna. Dozie Oil bụ Chukwu ndị Okija. Obi Johnson Chukwu ndị Okija. Chukwu ndị Okija. Ọfịa furu ego Chukwu ndị Okija. Ke na-eme aka ya PG Chukwu ndị Okija. Ugogbe na-edo ha Chukwu ndị Okija. Ebigi Nwankwọ Chukwu ndị Okija. Chukwu dị iche. Adreesị dị iche. Adamu aka. Okay. So na Okija nwere mgbu nwee mfu. Adreesị ka mbụ abụrụ Chukwu ndị Okija. Ma ndị na-egbute Chukwu ndị Okija. Okay, so adreesị ka ịbụ. Adreesị ndị Okija. Eji ga-ajụ ese ebe Okija dị. Eji m ajụ ese na onye ọbụla kịta anụ na-ajụ na ya jiri ife Eke Hit bụ na Okija. Ka ị ghara itinye aka ebe aka gị na ma. Maka ihe ala ka ọ bụ na Chukwu. Would you like your business to go as viral as possible? Would you like to partner with us or place an advert on GBAM? Contact the numbers on your screen today. Let's take your brand and business to the global market. Eke Hit enwe ife ikwu nchọ confirm ya otu a ịkọwa gị mana achọrọ m ka ịkpe anya aka because sometimes ị na-afụ ndị mmadụ online you don't know how intelligent or how wise they are till you meet them. Enwe ife ikwu ịbịa sị na okwuchukwu dịkwa ile. This is the first time nna anụ ka edibia na-ekwu that the word of God, which is the Bible, is effective, not the ire. Biko inwe ike ịkọwala ife mean by that. Akwụkwọ nsọ sị anyị na ngọzi ga-adịrị onye ji afụrụ ọmame gịnị ma kweru.
listen efulo mana ekperu kedu ihe mere na amaghị ekpe na okwu Chukwu dịrị ebe mmadụ na ọbụrụ ọmụ kere onwe m and then ordinary Bible. Listen, every human being was created by oyibo nke anyị na-apụdara onye ọbụla dị n'ụwa kere by Chukwu okike abịa amaghị ọ bụ gị nwa kere onwe gị ịma mgbe ebughị n'afọ n'ụwa ịma mgbe a mụrụ gị n'ụwa ịma mgbe ị na-egbe igbe ịma mgbe ị na-ada ọdụ ịma mgbe ị na-akwụ ọtọ mba ịma mgbe ị bidoro bido ikwu okwu n'oloyi nwaanyị na-eyi ya believe zi na okwu Chukwu dị ire. Listen, Eke Hit dey ụka once in a year. Ana m eje ụka once in a year. Ihe nje eje ụka once in a year bụ na akwụkwọ nsọ gwara sị anyị give what belongs to Caesar and they give what belongs to Christ to Christ. If you eje ụka once in a year bụ that day a na-eme happy new year crossover night ka na-eje ụka. Apart from that, if I'm n'ụlọ ụka ọzọ ịmanụ mbọsị njere nna chi my birthday, because if I want to do my birthday na m chọrọ ka m kere Chukwu mbọsị amụrụ m ana m ebu ụzọ were ihe jide n'ụlọ ụka. Listen, ana m ebu ụzọ kpụrụ egwu gbujire Chukwu na chọọchị ka enye ya ka m nwere ike nọ mere m nchọkwa ka m tinye ikpe ahụ n'elu ahụ. After that, anyị na-egbuzuru ụmụ mmụọ eburu na-egbuzuru ife efi mana nye nsọpụrụ onye nsọpụrụ rubere maka na ọ bụrụ ngụnwa kere onwe gị onye ọbụla nwere ebe o si wee bịa ụwa. So ọ bụrụ na ngụnwa bụ dibịa berivu na Chukwu anọghọ ịma na ịbụ dibịa na ịbụ onye arụrụ ana hapụkwana ọkwa ka ọ dị na ọdịnala ka ọ dị na dibịa. Imirikiti ka akpọrọ ma one ka a ghọtara. Asị m gịnị? Imirikiti ka gịnị ka akpọrọ ma one ka a ghọtara. Ntu a ka ọ dị n'ụka, ntu a ka ọ dị na dibịa. Ihe eji na ihe jupụtara n'ụka bụ sọ ndị wayo, sọ ndị ntụ na mgba. Ihe a dị after bụ that tithe and offering. Onye second collection. I were ezie esi na Chukwu ana. Ihe dị na dibịa kịta jupụtara na wayo, dibịa jupụtara na abrakata aba. Ihe afọ onye ya abụja ama o jiri maka na for example na ọ bụrụ ezigbo ọkwa aka ma na-akpọ akwa ọkọ tiwuru aka n'ọba. Chidozie Nwangwu akwa ọkọ bụ na online ka ọ na-afụ mụ na-afụkwa ya online na mmanya in person. Mana towards mgbe o nwere nsogbu mụnwa abụkwa Eke Hit pụtakwara asị ma co-worker n'ọnụ oyibo colleague. Ekpere nye ekpere agara m ya mmiri ka Chukwu mee ebere ka arapụ ya maka na ọnwụ anwụọ na o nweghị uru ọ bara m. Anọ ya bụ ihe ifere dịrị dibịa ihe afụ ndị ya sị kere ọgwụ ke anakwa m ekwu ya n'ọtụ ikwu against him. Agara ya mmiri ọ dịkwu rekọd ịchọkwa mgbado vidio ma my phone ipile efu ya mgbe agbadara ugwu ma anaghị arị bifo arịnya maka ya nwa were ego m go nta gị mụrụ oko tupu aja ka ọ bata. Ihe nji mee ya bụ na success ya na-atọ m ụtọ. He's a small boy mana success ya na-atọ m ụtọ. Ihe ọma Chukwu na-emere ya na-atọ m ụtọ maka na ọ bụrụ na ike nke aka ya it's not by his power. Anọkwa mgbọsị afụrụ oboro moto ọfọ I am still happy. See wow. Ya keep ya on. Ya na-aga n'iru. O ntu a ka ekwesịrị ka dibịa si na-esi na-eme. Maka ọ bụrụ na anyị nwa bụ dibịa ji ofu obi hapụ ị na-agba mgba against mmadụ ibe anyị ndị otu anyị. Ndị mmadụ ga na-afụta ya. Ndị mmadụ ga na-enwe egwu ịkparị dibịa. Mana Luther na-emeje ebe onye a
ọ sị taa na ọnwa onye abụ taa onye omere gịnị taa ka yo menwuru taa kwuo kwuru onwere menụ ị na-ekwu against onye nrụ na-abụ n'ofu Igbo one ka ifugoro fada na Katọlik nga onye mamịrị ifiru na ihe ọjọọ adịghị na Katọlik egbughere gị ihe mkpughe dị na Katọlik ngwa bụ ọjọọ mbaba agba n'aka mana you can never hear ya anụ ya ma ọfụ ya the secret ka o reveal outside maka na ha dị together ngịnị mere na dibịa ma ndị together nwụrụ ọrụ ihe mmadụ Chukwu mere mmadụ ibe yi ka o ruo aka so ya na-ekwu na ngịnị nwaanyị o mere n'okwu bụ okwu mana ka nna ebe ya nkenke ka anyị baa na one of the things nji wee kpọọ ya ebe a Eke Hit the first video m fụ about you bụ mgbe a Junior Pope na-etrend ka m fụkwa video gị ebe ịba mọchụarị ọzọ na-asị weda ma ọ bụ Junior Pope nwa na-achọ achọ ka ọ bụzi ngwa achọta na-asị kedu ife mana the video ekirisi m n'isi ka ebe melụ mgba inwe ike kọwala anyị ife meju ebe mọchụarị and I don't sure na that is the first video ime na mọchụarị gaa n'iru. Agwara m ụnụ na ihe mkpọrọ ọgbọ ọsọma itizipe ya Bin Laden na yosabi fela unquote video ndị eme na mọchụarị trendịrị bụ ejere m nye a word of advice to people very soon ndị mmadụ ga-ama onye Eke Hit bụ very soon ndị mmadụ ga-ama na Eke Hit bụ onye amụma very soon ndị mmadụ ga-ama na Eke Hit bụ nwa Chukwu wepụtara ka ọ were mgbọrọgwụ na akpa ahịa na-emere ụmụ Igbo ihe maka na ome mma na mma ya ana ome njọkwa na njọ ya ana ihe ọbụla ị nwere n'ụwa nwere rekọd. Hello. Hi. Ma nga jụkwara onye na-ekwu ị nwere ọrụ ma ị ga-agba na ọmụnwa bụ Eke Hit na Okija na-ekwu nkata ọ bụ iyi ka iyi udene na-eri ozu na nke ikpeazụ a arụsị agọrọ Chukwu ọha na eze isi ọ na eze ụmụnna di nwatakịrị mgbọchọrọ ọgwụ nachara mmanya sị mba na ihe mbụzi high tension a sịrị gị na nke ị nọ kịta yọ mbaba ị nwere ụmụaka rinne nye m a trial of one boy nye m one boy a trial ebe that boy nọ ka ebe big nọ ọ bụrụ na m asọ si dị họpụta gba ndị mana mgbe skama mana ị mana ihe ọ bụla i kwuru ha ga-asịkwa na ọba arenji yes maka na ịgba na m n'ihu akwụkwọ yes maka na ụwa ga-ekwulili why kedu ife iji ekwuru na 4 days ọ bụ na ọgụ ya lero because this is the first time nna anụ dibịa na ya nwara ntị afụgo ụmụ dibịa online si mmadụ nya nwee okwukwe ọ gosiri ọgụ sị ya nwee okwukwe na okwukwe ihe onye asịzi ya kedu ife o ji bịazi ịgwọzi ọgwụ ebe ọ bụ na okwukwe ka enidi mfe ọgụ to ịlụ ọrụ mana ọgwụ Eke Hit bịa na-asị 4 days oluọkwa ofu izu ụka nọsịbụsị 4 days kedu ife nye gị that assurance and kedu ife iji ekwuru otu a Eke Hit enigwe gbara m osiarị a na-agbara m osiarị mmiri nwere ebe ọ na-akụ and mmiri ruo ebe ọ na-akụ mee gịnị ọkụọ abụrụ m ndị mmadụ na ọgwụ nna agwọ bụ ọgwụ nna asị m gwọọ ka m na-agwọ Eke Hit mmụọ ọ na-emekwa ọ dị ntụ ebe mma gbagote m izu ọ nwekwara ihe nji adajụ ụmụ ihe mbụ na ahụ a maka ihe Eke Hit bụ na ahụ erika erika agụ nwayọ ka m na-afọdụrụ nwunye m na every successful man I must be a woman. abịa na Rome enwelu Emeka ndị Rome na biko nwunye bịa ka ịkwụrụ ka ọ na-afụghị ya gaa n'iru ọ bụ na obele oche si buteli enu si butere nwunye m oche si buteli ya chọma nye nke a ka ibute ọzọ na Eke Hit na-anụ egedege egedege ama ichi meziri bụrụ egedege Okija
ọ ka bụkwa nke amechi gaa n'iru na ya ndekwa ịmụ anya mgbage ntị ga ka dị gị si akwa ndị Igbo na-akpụ ya muse ị na-afụ your wife ọ bụrụ muse inwe ike bunye nke dị shorter so that she will be comfortable a chọrọ ka akọ ya ọnụ ka mara ma ọ ya si chọta gaa n'iru Eke Hit gaa n'iru enwere amara m ife ime jee park ka ya finish nke eji n'aka okay gaa n'iru gaa ka no 4 days okay ngwa gaa n'iru abụ jee park ma anụ nke okay gaa n'iru over to you ọ bụrụ ofe okwu na-agba ndị mmadụ and ọgbọdọ okwu na-agba ndị mmadụ abụọ na onye ọbụla nwere ihe o nwere ya eji ihe o nwere wee na-anya isi onye ọbụla nwere ihe o nwere ya eji ihe o nwere wee na-aba mba onye ọbụla nwere ihe o nwere ya eji ihe o nwere wee bụrụ odogwu maka na aka ekpere ekpe bụ ọgwụ okwu ekwuru ekwu bụ ọgwụ ukpe egbu n'isi igbu ọgwụ iji agara aga abụ ọgwụ mana gwọọ nke dị maka echi maka na ya nọkwa na nwa pụta ọgwụkwuto ihe mụ nwa bụ Eke Hit nọ taa bụ mpụtakwa ụwa ya metara ka ọ dị m n'isi mgbe m aya kwa ata afụ ya metara ma nwunye m aya ata afụ ya metara ya ka o ji dị mma ka m mee nke ọma maka na ụgwọ ọrụ emehie bụ ngịnị bụ ọnwụ ihe kara m obi iji ekwu na ọgwụ mụ na-ere 4 days ka m na-achịkọwara gị ya taa were sị gị ya mbaba iwere ntị nụ ka mmọnwụ na-akpa iwere na nwụ na-ekwu ebe n'ebe ifo na atụrụ nwa mpụtụrụ n'okwudo na nwa mpụtụrụ nwa na-agụ mkpada akpada ebe na nkwuo ya mbụ si na ọ bụ ihe si n'aka nna m ka m na-eme abịara mgbe ọzọ na nna m gwara m sị m tupu m gwọrọ mmadụ ọgwụ m buru ụzọ gba afa marakwa ma m gwọchara onye ahụ ọgwụ ma ọgwụ eme gịnị ma ọgwụ ya ere ma o nwere ihe ga-egbochi na ọgwụ ya ere ọ bụrụ na enwere ihe ga-egbochi na ọgwụ ya ere eburu n'ụzọ chụọ na aja ụzọ egeru ofu okwu nna-ajụ ndị mmadụ nna-agba ndị mmadụ na ajụjụ nna-ajụ ndị mmadụ bụ na mmadụ ibere be nkịta asị gị gwọ ọrịa were for example babayi atụrụ nke George gwara kesi ya na George ekesi a ka ị mara onye na-ekwu eziokwu na ngụwa kwuo the truth n'ibere be Eke Hit na resị ngwọrọ ga were nwere chaji aga ego were were je goo egwu goo nkịta goo agbata nwoke agbata nwaanyị weta ya na-akpọ mkpu obi mkpu weta ya na-akpọ ọgasị ọ nwere anụ a na-akpọ ọkwa ọ nwere anụ a na-akpọ mba ele ele ihe a na-agbasa n'obi ihe eji egbu ite ndị mmadụ ji emụta ya ọ nwere anụ a na-akpọ mba ele ele na-efe efe ọ nwere nke a na-akpọ akụ ka kwụsị ebe a ewere gazie je bụzie mgbọrọgwụ niile ọ nwere ka a na-akpọ ohu mkpata ka nkwụsị hapụ ịkpọ mgbọrọgwụ afa eji egbu ite maka na ihe eji egbu ite karịrị akarị iwere chigazi azụ wee gazie na imiritus dị n'igbu ite maka na enwere imiritus ọkwụ ya ga mkpọrọ ịkpọzikpe nke Iraq na yosabi iwere je weta ya wee were anụ niile a wee gbugbu ite gbuchaa baba ịma na ọ na-eme igbu ọkọ tụapụ ebe a taa na ma ọ gbuo ewu tụapụ ebe a kịta ọ na ọta na echi ka ihe ọ eme 11 okoweri first okay ọ je konu before anụ ole oyi ekwu gbawa webezelebe okay anụ igbute ha pịatachi chite ejie ihe niile ijiri gwa ọgwụ taa ha ndị mmadụ a na-afụ ebe a na-agba ha eziokwu ndị mmadụ ọta na Eke Hit na-ekwu eziokwu and the people are confirming ndị mmadụ na-ebute ike iji ebe m nkịta efe enya
people na-abịa eburu ike na be m mana ụfọdụ ndị nọ na-ege asịrị ma ha ma onye fake ma ha ma onye 419 na ha fụ na comment section ịnọ ihe mgbu a na-egbu gị na-anwụ ihe eje ebe a ya azọghị ndụ maka na mmadụ pụtara sị na onye a fake. Why that now you are not sure? No fake. You have not confirmed. You can never give account of that person as a fake man. I believe uzie na blogger nke a kwuru. Nne m kweziokwu. I believe na blogger nke a kwuru. Na blogger nke ekwuona. So therefore, ka na-akwazi ọkụ na nkụ ka ọ na-ere, you are killing yourself. Go and try. Na onye a bụ a bad enemy. Na onye a was somebody that she promote. He want to bring somebody down to promote somebody. Mana ndị mmadụ enwe that common thinking faculty. Eke Hit, so ife a niile na-akọwa now bụ na Ogwu na-ele within 4 days. That is all these things in Igbo now. That is where your point is going to. Can they show? Yes. Ka m mere gị nkenke. Ka anyị nwee ike ikwuru ihe ọzọ na ọ bụrụ na isikwa ọkwachi ọ na-achị ife ọ na-achị. Yes. Ịrapụ mụ nwa bụ Eke Hit na studio gị, anyị ga-anọgide nga atọ ọkụ after 12 nke abalị. Yes. Maka na ekwu ụmụ na dịba makwa ofe ka ọ bụrụ ara. Ọ dị n'ọnụ. Ihe eji gba ndị mmadụ na ọgwụ na-ere 4 days. Ka m gbuo nkenke. Eji anụmanụ dị iche iche agwọ ọgwụ. Mgbe ngị nwa bụ onye na-ebelieve na dibịa sị gị na ya gwọrọ gị ọgwụ under 4 days na ọgwụ ya ere na dibịa ya na-asị asị mgbe ebe asị question na ka njọ ga ajụjụ. Eji nkịta agwọ ọgwụ ewere igbu ite. Eji egwu. Eji ezi. Eji atụrụ maka na ndị mmadụ na-eme ka atụrụ ebe na-azụ gị ahịa. Eji ọgasị. Eji obi ọbọgụma a ji egbu ha egbu huru obi na ndụ were tinye n'ite ọbọgụma na so and so on. I werezie ntị ghọta ya na-ekwu maka na agbara nkụ ọba anyị so na-akpọ mgbe inu. I werezie niile agwọcha ọgwụ ọ ga-ede ga 2 days. Ịma na ihe ọbụla igburu bụ ọbụlagodi mmadụ nwụrụ anwụ kịta hapụ ya etriti ya 2 days oko. Ọ ga-ede ga 2 days oko. Ọ ga 3 days ọfụwa ite ahụ iji wee gwọ ọgwụ ahụ ama mbazi dị ọgwụ. Ọ ya epuru ya maka na ezumezu dị na emena gịnị elego. Mgbe ahụ ite ahụ kọwara ka ihe ị na-eme ya ebum up. Mgbe ahụ okoro ka ngwa ha ya eko. Mgbe ahụ okoro ka mgbado ọbụla iji agwụrụ ọgwụ ga na-akwụ gị ụgwọ. Anọ under you. 3 days o buwana. 4 days ọzọ ọ na-agụsị mmiri ọ na-agbasụ maka na onweghị ite na-asụ asụ ka mmiri ọkụ. Onye ọbụla asị n'itego na-asụ n'ite na-asụ asụ ka mmiri ọkụ na-asị asị. Ihe na-eko bụ ezumezu eji were egbu ite ahụ. Na-eko okozi ọgbụwa ọ na-akụsị mmiri igosi na oburugo overload maka mgbọrọgwụ na ihe niile ahụ egbu adịgo overload okowana na-agụsị mmiri. Ọ mgbe ahazi ka ihe na-eme ga-eme gịnị yasala ọkụ. Believe it or leave it. Ihe a na-agba ndị mmadụ ibu eziokwu sa mazụrụ m egwu ndị mmadụ wayo. Eke Hit abụrụ onye wayo. Ọ mgbe ahụ ihe a bụniri ka ihe ọbụla for that week ihe afụgodo ife ya. Ife ufu ya 1 week, 2 weeks, 3 weeks. Ihe dị na ahụ eji were egbu ihe a anọ ego na nzeda. Maka na ije ebe mmadụ nwụrụ o lecha ahụ gbụsị ya ahụhụ for 1 week before 2 weeks ọ na-esiri asị. Ije ebe a 3 weeks ị na-afụzi ọkpụ ya. Ije ebe a 1 month efu ya na-akpọ the skeleton. For example, ego nwa ebe a taa ego a na ọfọ 3-4 days okowana 5 days ọgbawana ahụ aka na nkụ before you know it
ọkpụ ya dịsịa before you know it ọzena ọ bụrụzie na ọgwụ ahụ arụghị ọrụ mgbe ihe niile na-eji were egwu ya aka n'ọrụ a chọrọ nka njikere ngị nwa bụ John Papa ka ezi mgbe ọ dịrị ka ọ ya arụ ọrụ ọzọ saa anya amụrọkọrọ m anya ọgwụ mgbe Eke Hit wetara gwa gị eme anya ọgwụ ntinyezi anya na ya ọ bụrụ na fon kpọọ ya ka nza ya bikọz ịma na m amara onye ọgwụ nọọ ife onye mmanya iwe ọchịfụ na ana m ege ya ntị ka m na-amụta ọ ga-abụ echi niile ọzọ jụọ m ka nza ya ihe m na-agba ndị mmadụ ebu na ọgwụ ọbụla ị gwụrụ karịa 4 days ma ọrụ ha ọrụ ma na ọgwụ a ma nrụzi ọrụ ọzọ onwe ihe mere gị in future all by grace of God ọ bụrụ banye ọgwụ a gwọrọ gị ịma na ọ bụ okwu a ka m na-ekwu ewee sị ka a bụrụ Eke Hit ka e gbuo ewee na-emere m plan ka a ga-esi were ka ndị mmadụ ya esipụta na Eke Hit bụ fake. Listen, ịma na o nwere ihe ilu ndị Igbo na-atụ wee sị n'ofe ka a mara mgbe e kere nke ụkwa. Yes. People batara believe in me. Ndị mmadụ batara believe n'okwu na-ekwu confirm mụ na dibịa na-ekwu uru okwu a nwere ọgwụ. Ndị dibịa dịkwa ọ dị ka ọ dị mụkpa. Yes. E wee chọba ndị bloggers aya akwụ ụgwọ. Chọba ndị aya ese ndị na be m odo ejikwa mma answer you. Ka e were blackmail ya ma ka e were kpọọ m scammer ka m were lose my people na ndị na-abịa arụ ọrụ. Maka na ị mara ndị Igbo anaghị eji ntị anụ wayo. Onye Igbo ọbụla isi a na-egwu ọgwụ wayo ga-emere ọ dị emekpọ n'ime. Yes. Ma ibuzi ma ibu as long as atagre your page ndị si na page and ihe ndị bloggers a ji eme ha kwutọọ mmadụ ha tagha page onye a bụ ka ndị bad follower ya na-ebelieve n'ihe ọ na-eme nwee ike bata to your page ọ na bụ ọnwụ ihe ọbụla ị na-ekwu ọ ndị a ga na-asị gị 419 kidnapper onye ohi maka na ha esigo na page their mentor but to your own and they are there to condemn you. Fama afnata ihe ọma ị na-eme. O nwere ihe ọbụla ọ pụrụ gị kwuo ka asị well done sir good work ị ga na-afọ bụ 419 this scammer this criminal go and balance those boys their money. Ndị mmadụ saa n'anya rụrụ na abụrụ ewu. Mana those boys they involved na Eke Hit, those boys because from the gist online, as na olu ilulufa agara aga. So omin na that 4 days I na-enye na the olu arụrụ. Kedu clear the air now because those boys pụta sị na olu ilu agara aga and then fast again nyefa their money. Ọ gịnị ka ụmụaka asịrị na m rụrụ ụjọ agaghị aga. I'm going to tell you what that work. We have you now, you can tell us. No. Ụmụazị asị gị na m gwọrọ ha ọgwụ na ọ rehere kwa eziokwu. Ọ gịnị ka asị gị na m gwọrọ ha jere rehere ha. Mana odo mmakwa ekwu okwu asị. Maka na asọngasị na mụ nwa bụ Eke Hit na-eji eziokwu efechi m. Asọngasị na mụ na-eji eziokwu agọ mmụọ. Ọkwa na ihe mere ka m gbara eziokwu asị ma ọ ka hapụ ikwu nke bụ ezi akwụbe nke bụ asị. Those boys bịara be m true. Hotel ha na-arahụ ihe ejighị ego. Ọ mụ na-akwụgwọ hotel ha na-arahụ. Nri ha riri be m bụ nwunye m a n'ebe a. Ịchọkwa ọgba n'iwe akwụkwọ n'ezi ha na-eri. Ha na-asara m moto. Mana ama m nọ set-up. A gbara ha afa. A gwara ha ihe m fụrụ n'afa. A kara ha aja ha ma achọ gbasara ihe m fụrụ n'afa. A chọrọ ha aja gbasara ihe m fụrụ n'afa mana nwere onye gwọrọ ọgwụ. Na-ege ntị. I am still telling you today and tomorrow. Dibịa agbaala gị afa nwee ihe ọ fụrụ n'afọ ọ gbara gị. A sị nka njukene gị yọọ mbaba. Na dibịa ịma na aja were dịkwa iche. Aja nwere onwe dị iche. Na dibịa gbara gị afa nwa ihe ọ fụrụ imetara onwe gị na-egbochi gị ụzọ si gị na ehi ya eme na ehi ya eme tupu agwọrọ gị ọgwụ ka ọ dị mma.
ikpe m o ime kọọrụ mmadụ asịsị mee ya ma onye ahụ ese nche ha ego ha jibe m ụgwọ mmesịa ya naba ma agwọrọ ngị ọgwụ echigarazie azụ sizie na m gwọrọ gị ọgwụ kpọrọ ụmụazị a bịa n'ebe a ka mụ na ha kwuo iji gosi gị n'ọhịa ya planụ na planụ ka m gba oke esi planụ ya ka ọ daba maka ma na-ebutekwa okwu a ndị mmadụ ga-akpọ gị na fonu they will call you a phone ọ bụrụ na ha kpọọ gị na fonu they must come out and say something mana ha ga-ente n'ihe m kwuru ka agba mara ihe ha ya ekwu ka a sị na ọ bụ arenji ị na-agba m na ọ bụrụ na jee paakị na-agba m n'ọkụ ụdịka ihe a ya eme ị na-agba m na ọ bụrụ na okongwu dibịa na-agba m n'ọkụ ụdịka ihe a ya eme ị na-agba m na ọ bụrụ na na-enyere ndị ụka na mụ na ya na-arapọ na ọ naghị achọ ntụ oyi esi wee goro peji ya ọ na ifuru ebe a na-enyere ndị ụka na jee paakị na-egwu mmiri na ọ na ifuru ya online chọgodi ya ọ dị ya ka afịa na ebe a na-enyere ndị ụka ji epe jee paakị visit by na ihe o mere agasịgbere ya na ọ na-enwezi kọstọma na beach jee paakị a na-akọwa na na-enyere ndị ụka bụ old friends ya ọ dị online na ọ na o doro anya nọ mathematics jee paakị bịa bụ onye ebubutere n'ihu ọgụ jee paakị apụta n'ihu ọgụ condemn Eke Hit na mụ na-eme nke a na-eme nke ọzọ okongwu dibịa eburu ya maka na okongwu dibịa ada agbam n'ọkụ efuru nke ịgbam n'ọkụ taa na ihe afụ problem maka na kama mma ewere ego nye ha kama ọ daa nke Amerịka njebe je gbaa n'ọkụ na Amerịka ma manye na ha ego because ama m JPAC bụ my good friend okwu anya ọnụ oh my friend then okongribe abịagokwa ebe a JPAC is my friend too JPAC nwe video mfọ ọ na-eme ọsọ na ya bụ Nkwo Hit afọ hit ore hit kịtịkpa bụ wakwa na zike dive JPAC ebụkwa onye ụkpọ na-ekwu ụkpọ na-ekwu Okija yes enwelu nke ịpụta dịtị na-ewuteka ya eseli ya na ị ga-achụba ya chụba ma family chụba ma nwunye nke a gana kedu ebe iji kwuo n'ụdị okwu a because afọ m ya sị na iwe yi nke a dịzị ka ihe mere eji kwuo okwu a bụ na okwu a bara m na anyịnya maka na ama m na onwere ihe m mere JPAC as from there no JPAC is my friend anyị na-akpa na phone okay for JPAC how I have a okwu even I will attend his wedding okay I must attend his wedding mụ na enwe issue kama na that he is a content creator mana ya na agwa ya bụ ya create nke dị mma ya ebe ekwuzina nke emebiakwa mmadụ based on ka o were side out one person or the other maka na emere agụ na ihe a na ọdụ ka PDP na APC yes ọ padi ya na on party contest mana dibia abụ party contest you must destroy others for somebody to success no JPAC mụ na enwere issue I can call him now he can call me I can gist with him, he can gist with me mụ na enwere issue so una bụ edozigo or JPAC why na phone now call him my phone now sana ngede Eke Hit na bakata MSS ka mkpọ ka mmalụ so JPAC is not my problem but my problem is that now JPAC wanted to promote me okay JPAC wanted to promote me JPAC chọrọ ka ndị mmadụ mara onye mbụ mana ọ gara in a long way the way the plan set up the long so the way the plan is we set up between them and Okongwu dibia and then enyi ndị ụka mere ka ndị mmadụ fụta ma as a fake why I'm not fake mmadụ a na-arị n'onwe ya result pass ya mana at least mụ na ya nwere issue so no ndị mmadụ nọ outside there mgbazikwa ihe ha na-afụta ya as I can call the back on phone now. Ikwute okwu na kama ị ga-enyefe ego
ije America ya mbụ na ya ga na-eme bụ ntu anyị si eme ya ka anyị esi na-eme ya ọkọ akọkwala makana saga anyị ga na-agba saga ọnụ adị ejebe ọnụ gbara aka mba ya nwere eme ka ya nweta something mmụọ na-eme ka nna agwa ya nọ na-aya ara so si adịrị okwu bụ jee park na Eke Hit n'ihe ọbụla bụ ọrọfọt na saga mana ha gba saga nke agba anyị na very long way o destroy ya my name so na-agwa na mara ya that is all for you so nwere ihe jikọ mụ na jee park adịghị we don't have an issue Eke Hit ga-attend the wedding ya in a very big grammatic way. And I'm telling people for them to come and see what will happen that day. Kafụ na ọ na-eme. Ọ na-eme na. Enwere video info because imesi video amarọ m na ị na-agwọrọ ndị ashawo ọgwụ. Ka mmalụ ma ga-alụwa agent na enwere m ụmụazị because anyị nọ ọka ndị anyị ma Abakaliki street enwere one girl nna afụ nna na ebe 4 AM afịa na ajọli ya njọ wee mgbe ọbụla nna ha na ama mmụọ amụ nsụkọ mmụọ ọ dị nwe kọstọma na Abakaliki street so achọrọ m ịghọta ese na onye bụla ashawo na ị ga-awụgideli ọgwụ ikpu afọ bụ ya afọ Okongo ewee bụrụ ya bụ vidio wee sị na nge gwọọla ya ka obodogodo ebe nwa gị nwaanyị nọ wee ọ gbara ma nwa nwaanyị Igbo na afọ ofu wee pụtara Okongo dibịa na-asị ngwọrọ nwa nwaanyị ọgwụ ọ mara ma nwa m nwaanyị Igbo na afọ ofu so ha wuri explain maka na a na-esi n'ụlọ gbara egwu pụtaba iro enwere ebe a nara abụ na Anambra steeti anya kedu ife ụmụ eji wee kwuo ụdị okwu a ọ ife ọ cruise ka ọ for real cruise for real I don't cruise I advertise my handwork n'ọnụ oyibo achọrọ ịkpa yes ị na-ekwu ya ha na onye na-agbacho na bịa to you hey biko na enwere iwe o nwere mgbe m ji wee sị ịchọọ ịgba achawo gị bịa to me no kedu ihe m kwuru onye ashawo onye na-agba ashawo already and ekwuru m sị as long as ị nwere something doing na mụ ya gwụrụ ọgwụ mee gịnị onye progress so ịgba ashawo bụ something doing is a hand something doing or handwork ka ọ bụ promicalous and domestic work ihe ka isi ghọta ya as long as you get it you get it maka na a man without a woman is a convenience is a man. St. Paul is a school, they'll be proud of you. Of course. Eke Hit. Onye ọbụla ma iwere olu wee mali. Eke Hit abịa sị na enwe ndị sị na na-agbasịkwa na-agbasị kaadị. Because enwe dibịa sị mgbe a abịa mmadụ na-complain na fa ga-eje bie no 3 days with 1 week na amafọ ya. And ife a na-eme dibịa ọbụla kwụ n'ọkụ ife a ka na-enwelụfa kịta enwe ndị na-ekwukịta na bifo ije ebe Eke Hit na ị ga-agba kaadị na ị ga-anọ 2 months eme afọ ya na ekwuru n'ilo inwe ike ịkọwara anyị na ụdị ife a dị ka ọ bụ ka biznes square dị ka ọ bụ na ụdị ife a dịrọ gaa n'ihu Eke Hit a na-agba kaadị na bịa and Eke Hit enwe na get feel enwe ndị si na fee wee bata ịgba tiketi na get fee ị na-abịa na be Eke Hit mara na ị na-abịa na be nna gị Eke Hit bụ ibe na be ya esicha nri nwunye maazị ji bupụta n'ite onye ọbụla ewere ngaji na-ekwu na-eri anyị na-agbakwa afọ anyị na-agba n'ime na-agwọ ọgwụ anyị na-agwọ ndị mma be Eke Hit ya bụ na eziokwu mana ofu okwu na-ewute m bụ na ndị mmadụ anaghị ekwu the truth n'ọ m dọka aka anọ so na Eke Hit enwe tiketi Eke Hit enwe get feel Eke Hit ebe ịbịa be m ịnọ ya na oru tọnụ agbara gị afa gwọrọ gị ọgwụ igboro obi ọma napa ife ka mba na mmadụ iberebe gị bụ na mmadụ bachara were obi meme gịnị na simple yes ife nna tinechu m ụra ife nna dị after ife nna dị involve ihe na-eme m nna dị happy bụ na
whenever you come to my house, I find the possible best to come for need the happy way now. Put a smile on his face. No be lie. Apo kena ne ya na nda asiri erika. No be lie. So if you na-achọ ịkọwara Eke taa bụ na ụdị ife adịrọ, Eke Hit platform anyị na-afụ a na-ede Eke Hit ka nkụ. Ogwu a nwecha Eke Hit niile na Facebook because anyị na-afụ Eke Hit ma ndị so Ogwu a bụcha Eke Hit anyị niile na Facebook. Clarify us. Mụnwa bụcha Eke Hit niile na Facebook. Eke Hit adịghị ịbụ. Okay. My face adịghị ịbụ. But my page dị ofu. Okay. Okay. Bible gwara say na in the 12 of apostles there must be an Judas. Yes. Kedu you na take you long you get the word of God? Mana me ga chegara na ajo me ihe me na-eme. Anyị nwa bụ ndị ezo ma na-aga n'ihu. Yes. As strong as that na Eke Hit apụta gị ife amara ya. Anyị enwekwa ndị nkwutọ. Anyị enwe ndị nkuzi. Mana ndị nkwutọ ma ndị nkuzi is very welcome to my side. What are you? Come on, I believe that now. Before you say or do, try to verify it. Yes. Eke Hit, ịma na otego anyị chọọ ịkọntaktị gị ka ị bịara anyị gbam ka anyị jụọ ya ajụjụ dị anya mana abịa m na-asị na onwe ike ọ bụ na ọsọ a sị na ndị dibịa na-agba n'Ọkịja na ngụ a anatabeghị ọtago ọsọ a sị na ndị dibịa gba so wee gbanya bụ ọsọ kedu ife na-achụ Olympics nwa a na-akwado na ka ị na-akwado kedu ife na-achụ ọsọ nwa ọbanye nwa Bueno, anyị na-ekwu. butue exercise ka ị na-eme kedu ife na-achụzi dibịa ọsọ n'Ọkịja because anụ m nu na-agba ọsọ ndị 419 ma ndị scam and asịkwu na isi agba gaa n'iru kọwala anyị. Hey. Amakwa m na-abịa nga na ajụ na-eju ọnụ. Mana o jukwa ọnụ, anyị ga-asakwa ya. Of course. Number 1. Okija be nna m anaghị agba ọsọ. Number 1. Okija bụ ezigbo obodo. Chukwu kesịarị were ihe dị mma wee chọọ ya mma. Ndị nwere ego dị n'elu ya. Ndị gụrụ akwụkwọ dị n'elu ya. Yes. Ndị oke amamihe dị n'elu ya. Yes. Our the whole Obi area bụ kpọkịrịkpọ. Yes. Ha were nnecha anya were tụgeta. Were sị na ha ma na ha nwere ọgwụ. Were sị na ha ma na ha nwere arụsị. Mana ha chọrọ ka efopụ ata n'etiti ọka. Ihe bụ ifopụ ata n'etiti ọka bụ ịjụ ndị mmehie were ndị ihe ha na-emechi n'ihu ọrụ. Ha nọkwara ya. So n'Ọkịja jaka ha họsịa ndị bụ ndị ajọ mmadụ n'Ọkịja. Mgbe niile a na-ahọsị ndị bụ ndị ajọ mmadụ Eke Hit agba ọsọ. Eke Hit enwa nga ọ jiri. Eke Hit nọbịa. Maka na onye nwere ihe ofio na nkụ ka ukwu nkụ na-anya arụkwa ọkụ na ọ bụ eziokwu. Onye o nwere ife ofio na nkụ asị nka njọ ọgwụ nwere ife ga-anyị ya arụ na nkụ. Ife nna gị na-achụ m. Nwunye m hapụ ya gba ọsọ mmeta isi ya ga-agba eme. Maka mekwa na ha BP ga-egburu m n'ụzọ. Everybody in love. Kwa mmụ? Yes. Ihe mbụ dibịa nọ. I love my wife more than everybody. Wow. I love my family. Ifu nge onye ọbụla ebe ogolobe m ya pụta ọsị gị ọfụ nge mụ na ụmụ m na-egwu egwu ebe a. We are playing as a husband and wife. Anyị na-egwuri ka ụmụaka. Nke anyị na-ebe akịta nwaanyị na-akịta na ọ na-ebegodo akpa n'ụlọ. Maka na ọfụbede adịghị anya and mom ya. Mana mpaaka ya moto eketa egwuregwu eset ya. That is it. Every family is supposed to either atụ egwu Chineke ma na-asọpụrụ ọdịnala.
na na-ajụ egwu Chineke ma ọ bụ na brother that don't make you a bad father. Sometimes you take your wife out. Sometimes go and play with your wife. Go when you're getting up mpaghara. Hapụ ọgwụ. Hapụ ọgwụ. Maka na ọnwa ihe gwọtara na ọgwụ ahụ na-agwọ, ọ nwaanyị a na ụmụ ya ga-ata afụfụ ya. So can you get to make him happy for even a 2 minutes? So I prefer that my family be happy. Mbata ntu a mụ na ha na-eme nke a kwụrụ m kwụrụ nke a na-azụ nke eburu m n'isi. Oles ka m egbukwu mbata onye ọbụla asọrọ m. Ha mara nwere ka nsị je. Ma mbatapụga na nọọ ka nna. Ana m ekwegodo ụmụ m ike agwụ m. Even my wife can never eat without me or my son. Ma mụ bụ dibịa bụrụ na mama ka esi control family. No matter what you are doing, your family is number one. You will go to side chic outside, it's true. What do you mean? Women were polygamous in nature. But not bad. But at least, my family is already contented with what they have. So, anyone that encourage you to happen when you game or men come or maybe cause or that person is very stupid. But can I go about and walk where I go? So, human being like him. I don't know about that. That's it. You make all the so why can't we make a family go them first? You go go now. Can allow the That is it. allow what I buy. I'm a boy to Ogwu. Ogwu abuna ga make a family make am na abede them to gbakwa yok. But I believe that now with love, my family will grow. And my children, the man or born na na ha echi afọ na nna ha be a good man. And then we start for where I stop. Mana nkero ya we put if nwunye ga odu kon ga nwere atibu any man that beats a woman is a coward. I say it. I don't beat my wife. But I punish my wife. How? How what? How do you punish your wife? My wife. Yes. How do you punish your own wife? Ogwu ka mmụta no because enwe ife ị na-ekwucha na amụta ife na ya. How am I punishing my wife by to just be far away from her? Okay. Simple. Ịgbaso m iwe na ọmakwu. Enyi efe. Ayi. Start motor pụọ before you ma ndị ọrụ ma nwunye na ụmụ ha before the motor is switched off. Mbọsị ị gara mistake ka ị gbaa ego ya ka ị mara ma ndị ọrụ dị. Ụdị ka biko a ga na-akpọ gị na video call na-ayọ ịbata be gị mara igbe ekwensu. Ị mara nwoke bụ nwoke. Afọ. Eke Hit. That is that na nwoke package the be ọfụma. Yes. Before ị na-eme ihe ọbụla dibịa a na-akpọ afọ ya bụrụ ndị ajọ mmadụ ya bụrụ ndị na-egbu mmadụ kama na anyị bụkwa mmadụ like ibe anyị. Ihe dị Igbo oke dị bụ ọkụ nọ. Otu a ndị pastors eme nwunye ha dị presentable. Ka esi kwesịkwa ka ndị dibịa mekpa nwunye ka ha mee gịnị? Ka ha dị presentable. Yes. Abi, to be honest, Ogwu about I think first guest in Abia nwunye bia. I don't think anybody has come with his wife to show you how much you love your wife. I can't go to my wife. Nwunye m kita na-eju ya maka di ya, she can explain very well. Some nkomapa, not all of them. Okay, not all of them come. Mpa na wa, what do you know all of them? But in ga-egbuzi ọ ga-ama na m ga-egbu ya. Ọ maka nsi pede. Eke Hit na Okija. Eke Hit na Okija. Moto anyị na-ekwu na ịbata park ya gị na ụmụ ya egwu. Moto nwa oso na arrange gift ebunye gị oso na moto nwa anyị na-eje na park esete. Oso na moto ị na-eje na garage wee na-ese. Ajụrụ onye na-ekwu. Iwere ọnụ m ihe fụrụ ọmụnwa bụ Eke Hit na Okija na-ekwu nkata ọgwụ iyi ike iyi.
Udere na-eri ozu na aka ikpeazụ a nọ mụ na-ekwu arụsị agọrọ Chukwu. A sị nke ebe ọ bụla isi abịa iru akwa n'ebe a na-akpọ Okija Junction. Ọkada ọbụla efuru ebe afọ si abute gị na be Eke Hit, a ga-ebute gị na be m. Ihe mkpụrụ a ga-edere abụ ka ụlọ manụ Igbo dị n'obi. Maka obi adịghị amụ ma na-egbu akwụọ na n'elu ka mmọnwụ. Nwayọ. Ihe mkpụrụ a gwara m ya bụ odogwu ihe ya na nwa. Ngalagwa gị kekere mbe yi. Ọ ka m ga-ebi ya. Dị ma bịa m So dị ya na-ekwu bụ na nke ọ bụla ị na-eme gee ntị ijide eziokwu ọ ga na-agara ahụ. And ejide na-asị eme ihe bifo esi na mmadụ si na nọọsụ gbaa mbọ ruo onye ahụ nso mara ma ihe agha asị nọọsụ ma ọ bụ eziokwu. A sị na ngwọcha ọgwụ ma ọ karịa 4 days ma ọ bụrụ na ọgwụ m arụghị ọrụ. Come and take your money back n'ọnụ oyibo. Kemgbe e ji pụta ụwa mgbe ndị egwuregwu a mbụ n'ụwa na-abụọ nke a m kwuru ya nke ikpeazụ online. Ndị mmadụ eburuzi ya na-akwụgharị. Ị na-ebi ya akwụgharị ebe m gwara gị the truth. Kedu ị na-egburu oge? Kedu ihe na-ada tụrụ Eke Hit? Wara ịma na Eke Hit na-eme nke afọ na na ọ bụ ka asị na asị ka ọ bụrụ ya asị ka ị ga-eke. Ọ bụ akarịkwa. Enwere ajụ njụ ya izebe nya bụ ajụ. Nkata na ọ bụ karịkwa. Nwayọ. Nwayọ. Zaa nka njụ ahụ. Ana m ajụ a na-ebunye gị arenji moto ị na-egosi online ọ moto yi ka moto ndị mmadụ ka ị na-ebute see foto ka ọ bụ ị na-eje na paakị hayata moto wee se ya bụ foto ka anyị dị shọ maka na moto ị na-agba n'iru ọkwụ karị gaa n'iru. Ọ dị mma. Nwa bụ Eke Hit na Okija anakwa eme ihe arenji. Gee ntị. Hey, Chineke nna. Chineke ọkpara. Ndị mmadụ esika. Mana ọ bụrụ ofu okwu mma n'elu ụwa. Ofu okwu mma bụ na onye ọbụla eji akọ asịrị ebe ya bụ onye na-aba n'ife. Okwu dị ya. Onye nwere ihe eji ya akụ, ọ na-aba n'ife. You are nobody. Ọ bụrụ na ị nwere ike ịbịa na be m. Cheke moto niile agbanwere nke ji adịghị arụ taa. Nke m bụkwa bekwa ebe a kịta agbakwa bute ka e butere ya. Ọ dịkwa na be gị akịta dị. Gaa m teki m chọkwa. Spider. Nna m. Eke Hit gwọrọ gị ọgwụ ma ọ karịa 4 days. Ị nidighị ije ezigbo ya mbaba na-efe ihe Eke Hit mere ego. Ị nidighị ịkpọ onye enu, ị nidighị ịkpọ onye ana. Ị marakwa ntụ ahụ isi nye m ego ọgwụ a, gba m na ọgwụ m gwọrọ gị arụ ọrụ. Bịa ṅụọrọ m arụsị. I will take your money and give you back. Ọ na bụ ọ bụrụ asị ka ị na-asị ka ngwa na arụsị gbarịba. Na-abịa nwe arụsị. Assurance. Yes. Eke Hit tinyere gị I am the native tongue nyere na-enye mmadụ assurance. Enyere gị complete full assurance. Ihe ọbụla mere bụ ntu aka o si adị. Adọ bụ ntu aka Chimuso ekwu maka ya. Adọ bụ na ngwọrọ ọgwụ gbagwụ ngwọrọ ga-arụghị ọrụ. Come and take your money back. Ya na-ekwu abụla jụ. Ihe gwuru bụ ebe ọ bụla isi afọ Eke Hit. Mara amara na ọba akụ bụ ilo. Mara amara na mmadụ na-egobi mmadụ ka e were pụtọ mmadụ ka mmadụ were na-aga ahịa. Enwere ike ọ bụrụkwa onye ma ya ekwutọ mmadụ ka mmadụ were na-aga. Jụọ m ọzọ ka nsa anyị ka m mechie na ebe nzibeteke. Eke Hit, I'm enjoying your session. Ya bụ nji agaghị ntị ọfụma because onye nọ mmadụ nso bụ ife na-aghọta ụdị mmadụ onye abụ. Eke Hit enwe ndị anụgo m ihe before mana ịma na ebe akọ na azụ bụ asịrị so ka njụọ ya n'iru enwe ndị si na iji arụ mmadụ emebe ọgụ no body part ọzọ ịwọchi ya mgbe ebia enwe ka nsi wee na eze wetago ime egbujili m aka
so nsị ka mmalụ ife nwa asị na iji body part eme nne ma ọ bụrụ ndị aba eziokwu na iji arụ mmadụ na iji body part agwa ya bụ ọgwụ gaa n'iru ihe nji agwọ ọgwụ bụ ihe siri ike ka mụ nwa bụ Eke Hit ji agwọ ọgwụ mana nke ị na-etizi nke ị na-akpọ kịta na ya ụsabi okwu m agwụna Eke Hit enwe ebe ndị dibịa Okija na-eme nna afụcha online estu a isi Okija wee bịa at least ka njụ anyị some people mgbe fabia gbaa vidio ndị nwụrụ alụsị nwụsịa ebute fa yetago biko kedu ife inwe ikwu maka ndị dibịa Okija na-agba ndị nwụrụ anwụ vidio online na-etinye maka ndị mmadụ n'okwu alụsị fa na Okija gaa n'iru okay ị mara nwa ebe ikpu nne ya n'ụkpa rụta di nwa ebe ikpu nne ya n'ụkpa wee rụta di jere n'azụ ụlọ ebe ekori azụ friji na ngaga were kpọọ ụmụnna ha bịara na ya ikwere ikpu nne ya ọ fụrụkwa ya ọkụ agba nkete mpeta ya bụ ebe egbuo okwu nwere ike ikwu gbasara ndị na-ebuje mmadụ na-arụsịkwa ya ndị na-egosi ndị nwụrụ anwụ ozu yes ozu alụsị gbusi mana ndị a na-egosi ozu a kedu ozu ha na-egosi dịka ka nghọta dịka isi agụta n'onwe ndị na-egosi ozu fasị nọ ozu ndị alụsị kpọrọ oku ha zara ma ọ bụ ndị dị guilty kedu ife achọrọ m ịma your opinion on that my opinion bụ na arụsị kpọọ oku n'ihu arụsị ma eji ha arụsị gbuo ozu my opinion so amụ jụọ m ọzọ ka ọ bụ nke nwa jụọ m ajụjụ ya ka m gwara gị ya na jụọ m ọzọ Eke Hit ị ga-asị na ife alụsị ya na ime dibịa bụ ọkpụkpọ oku ndị Okija ife arụsị bụ arụsị ime dibịa bụ dibịa ime ka ihe arụsị kpọọ gị ihe arụsị imetụ ihe ọgwụ kpọọ gị ihe ọgwụ jụọ m ọzọ mgbe Eke Hit nefe na achọrọ m ịkọnfam otu a enwe ndị ama azị ndị na-ele ọgụ nwee ndị ama azị ndị na-agụwa akwụkwọ asị na ndị a na-agụwa akwụkwọ na ndị a na-azụkarị afịa akwa ndị Okija ọ destiny ndị Okija ime dibịa because dibịa karịrị na Okija wee nwoke na-ekwe amụ ntị na ka m ti ya ntu a Igbo onye ebe abụ m onye Aba ka e destiny ndị Aba destiny anyị Samuel ndị abịa na ndị Aba ọ na-azụ abịa penti wee abịa penti na-agụkwa akwụkwọ sometimes okay sometimes ọ dị mma ndị Okija na-eri ihe social materials na-agụ akwụkwọ sometimes mgbajọ m ọzọ biko enwe ife ikwu bụ mgbe anyị bido ka agụ si wee duo gbara anyị ihe atọch agụ na-akpa mmadụ ọ na-eme ya ọ dị useless because enwego ndị si na fatinye aka ebe a ọ ma aga itinye aka ebe a andọ agụ na-eme mmadụ ọ dị useless till ọ bịa lụọ nya bụ agụ ma ọ bụ gbuo nya bụ agụ. It's possible na agụ ya eme dị useless. Okay. It's possible. So abụrụ part comment. Eke Hit enwere ife anyị na-akpọ take your time na agbam. Take your time a na agbam bụ onwe ike ọ bụ na enwe ife anyị na-ajụrọ gị ịchọ ikwu ma ọ bụ na enwe ndụmọdụ ịchọ inye ma ọ bụ na enwe onye ịchọ ịkpọli akpọli ma ọ drag ya ma ọ bụ kene ma ọ shout out ihe ọbụla ma ọ bụ na enwe ife ikwu before ịchọkwara ka emphasize ya ka ikwukwu anya ka kavani ọfụma a na-akpọ ya take your time ife ọbụla dị otu a ịchọ ime this is your time to do it so gaa n'iru anything ọbụla ifili that ikwesịrị ikwu ị na-ekwuru ma ọ bụ nke ikwu bụ ịchọ ikwu ya gaa n'iru. No. Daalụ. Ihe a bụ gbam radio station abi? Yes. Adam. Gbam. Wetara m ọjị na nkwụ. Ọ nwere enwe ya mmiri nkwụ.
No, I don't have that bag. Ọjị na nkwụ. Enyego nke ọjị na nkwụ no. Vibe ebido no eva. Ndị mmadụ afọ ya n'ihu gbam. Eh? Afọ ya n'ihu gbam. Ngwara ị ga-agbọrọ nke enwu ka ha wee fụ ya n'ihu gbam. Ụwa dị mma. Ị mara ihe njikwa ihe abụ na-egwu na amụ ka eji achụ oke. Ịghọta. Ebe ọ bụ. Na nwata asịkọsị ya ka nne ya. Yes. Ọ sịkwasị ya ka nne ya. Yes. Ihe dị n'ije anyị efuru kịta na-abịa ije ka nwanne ya eziokwu. Hapụ ego. Listen, hapụ ego. Yes. Mgbe nwanne gị eziokwu. Mgbe ọ bụla ị gwara nwanne gị eziokwu, ọ na-abụkwa ụlọ ọchịta gị. Biko, ihe na-agwa ndị mmadụ ebe si na-abịa na GBAM radio station ka na-akọwa mkpa. Na-akọwa ka o si wee dịrị onye. Maka na ọ bụrụ na na-eme gị mmegbu ịbịa na GBAM radio station bụ ọfịs anyị na ebe a taa. Eji m myself mara ohere dịrị gị ikwu ka ọ dị gị n'obi. Yes. And ikwusia ka ọ dị gị n'obi. A ga-emekwanụ ka ndị mba ụwa fụ ya anya. Yes. And gbaa ndị mba ụwa fụrụ ya anya. Ihe dị mmadụ bịago na ndụ. Yes. Mana ihe na-ekwu na-abụ nna ọ ga-adịrị gị na mma. Ise. Dịkwuolu ngwu a. Ị ga-eji ịkọ ya aka na anyị dị. Ise. Ndị niile a na-ebe ata mbere ebe ata. Tupu mma abịa ebe ọzọ moto ga-akwụ n'iru asị m na moto mbere nga ka e wetere nka na ọyọ maka emere. Ise. Maka anọkwara m n'ọnụ nna anụkwa n'ọba ọnụ akara abụkwa ebe ọnụ akara abụkwa mma maka na eje na akara na-ekpe ekpe akara atọ n'ose. Afọ ọ bụ. GBAM station. Ife na-agwa ndị mmadụ igbuo. Ị mara chi ị na-ekpere. Ị na-ekpesi ike. Ọ bụrụ mmụọ ka ị na-agọ. Ị na-agọsi ike. Ọ bụrụ aja ka a na-achụsite m gịnị? Na-achụsi ike. Achụsi ike. Ihe ọ bụla abụghị anyị na-eme ebe ihe ọma na-echi na chi anyị abịa na chi anyị ewetara anyị nke bụ mma. Ise. Chi anyị manye anyị nke ọjọọ. Ọ dị n'ọfọ. Onwe nwaanyị ọbụla na-ebe aja anụba aja dịsi ihe anyị akpọ nwa bekee ya ite bịa gbaa nkwụ na ya anụmụdị ya. Ise. Onwe nwa okorobịa na ọga ma o nwebe ego ma ogo ba moto dịsi ihe moto ọma ya agba n'isi ya. Ise. A sịrị onye fee eze eme nga. Eluye. Eze eruo ya nke ụwa nafekwa eze taa. O rukwa echi enwere ike ọ bụrụkwa ụnụ ka eze ya eru ndị eze ga-erukwa ụnụ n'otu n'otu. Ise. Mbaba. Gị na-ayịcha. Ihe nla akụrụ na peji ụnụ bụ karat ndị nsọ. My lovely wife. Mba nke m bụ nke m abụ lovely wife. Ihe asị our lovely wife. Point of correction. Everybody love his own wife. Yes, yes, I agree. Ewere iwe. Mana karat ndị nsọ ụnụ ana mara eke. Don't worry, very soon I ga-agbakọ ya ọzọ. Mana onye abụkwa onye ohi o. Maka onye adara brand mmadụ tọn onye ọsada. Mgbe eji mma na brand na tọn ọsada na mgbe a ị ga-agasịgwa na social media. Alọbụla ndị adọ ifuru ahịcha ọ ga-adịkwara ya na mma. Ise. Ma ọ bụwa ebe ka eyi tiri Okija nkata ọgwụ iyi ike ihe ya na-ekwu maka ya. My brother. Ọ bụrụ na ngwọrọ gị ọgwụ ma ọ karịa 4 days ma ọ bụrụ na ọgwụ ngwọrọ gị arụghị ọrụ. Come and take your money back. Don't argue. Emena ife dị mma ọ gatụ n'egwu. Maka na ọ bụ ya dị mma ka anyị na-eme. Ọ nwere ejuru gbasara moto ebiri m. A sị na ọ ghara nji. Ka m jụgara gị ofu ajụjụ. Mmadụ a ga-emegide arenji ma arenji na-atụ at a sport. Ị ma na m emenube. Ito at a sport. A sport. Mba ọ fikọrọ obere arụ. Thank you. Ọ fela arụ. Ije ebe m kịta. Moto na-atụ aka nọkwa n'ọkụ. Ụfọdụ sị na m goro 200,000 wee sị butebe m. Many stories karịrị akarị. Ọ nwere ofu onye ebe anyị tiri egwu mgbe ahụ egwu ji anaghị aga ya sị ka ịma nke a
ịgba nke ọzọ ọ dịbezo Digwa gara ahịa. ọ gara ahịa mana ndị mmadụ nere ara ọ nọkwa ọdụ ka Mike ume kịta gwọgwọ onye mụ ya mgbe ahụ Okay. hey o nwere ya mmanụ ya mgbe ahụ na ndezi nwoke jeziri bi ya bụ legend of Africa tiri ụdị ka egwu a nọbụ ya na-ata afọ mmiri na ehigbe ị na-esiri m na bịa anyị mana o tiri egwu dị ile ndụmọdụ egwu ya niile bụ ndụmọdụ Yes. Ode tukwa mmadụ afa. egwu ya niile bụ ndụmọdụ apart from ndụmọdụ niile ahụ o ji egwu ya wee nye kedu the benefit bụ na rafinadash ọ bụ na abatara bi ya gosi new building cars nka gosiri ime na onye a bụ old legend but a gara abịa kedu ihe afro ọrụ old house ọ bụrụ na gozie na n'isi fụ na mmiri na-adọrọpụ somewhere else igosi na enwa bụ ndị Igbo a na-enyere onwe anyị aka mana ọ nwere ihe emeta ụfọdụ ndị na-ata gị ndị DSS na-ata gị ndị nke na nke Igbo oko ha bịa mee arrest ndị a ma ataki ndị Federal House of Assembly ndị ngịnị nwanụ ndị human rights ha jee na onye a regent na onye a need help they can't tag the Nigerian legends should go and help the poor pharmacists. But enwere any single mistake him like that, they will tag the DSS, they will tag Nkata, they will tag Nkata. Tag EFCC. That's it. You go second Igbo afọ onwe ha n'anya. So ihe na ebe atọ abụ that now. Ọnwụ ọgwụ ọbụla ị na-agwọ mana ọ bụrụ agagharị. Bịa na be Eke Hit na 4 days ka ọgwụ m ji ele. And ihe ọgwụ ma ji ele 4 days bụ na ihe na-eme ebe ihe si n'aka nna aka nna eme. Ọ bụ na ngwọrọ gị ọgwụ ma ọ karịa 4 days ma ọ bụ na ọrụ ọrụ and take your money back. Na ọ bụ na arụ ọrụ a na-akarị 4 days. Ọmụnwa gwuru ọ bụ na ịgba n'ihi na agba achawo mana ị na-enwe kọstọma ndị be anyị ekwu m na mma gwụrụ ọgwụ ikpu emeghị gịnị a na-afụ gị ụfụ ikpu a na-afụ gị ụfụ nke masara ọkụ ya ma bụ na ikpu ya afụ gị ụfụ nke masịrị ma ọ na-afụ gị na ọrụ na-abịa ma ọ na-afụzi gị na ọrụ abịa na ayụsabi ị ga-akwụ ya transfer ikpu Eke Hit ịma na a na-ekwu ibe a na-ekwu ọnwa onye ọbụla ma na achawo abụrụ ife kwesịrị ka adị proud of onye mere some people ji asị kedu nke bụkwa na ị na-agwọrọ achawo isiri ọdị na ị na-agwọrọ ndị banka maọbụ ndị prọfesọ maọbụ ndị politician na-achawo oke ụfọdụ na-asị that means na ị na-agwụkwuru ma ndị kidnapper ma ndị ori ma ndị ekperima ma ndị na-ama aka akpa ma ndị na-akwụ na highway ndị na-atọ mmadụ. Eke Hit gba atọọchị n'okwu a ka anyị mara ebe okwu a si wee pụta gaa n'iru. Ejụrụ m ka nsa gị ka ejụrụ m ka m kwuo okwu. Clear the air, just clear the air because even na ebe a bụkwa ka m jụọ even ndị mmadụ na-ajụ. I want to ask a question. Okay. Kedu the full meaning of achawo work? Ọ n'oyibo ka ọ n'Igbo? So the Igbo must swear Igbo. Achawo work is a sex worker. A na-akpụ ya. Asị nga achawo asị nga ịla dị worker ịla dị ngịrị gbachawo work n'Igbo. N'Igbo akwụnakwụna nọ onye na-ele arụ ya ka o wee nweta ego. Onye bụ na onye jụrụ ga achawo asa nga sere human part now. Kedu full meaning of achawo work n'Igbo? Onye bụ na odi na anụ nwoke enye ya ego. Kọwaa na English ihe ekwu kịta. If you sleep with a man will pay you. Yes. Ngwanụ ngịrị ebu achawo work n'Igbo. Idi na anụ nwoke. Kedu ime na-emeziri m tụmbọ bụ otu a nkwuo na iwesi akwụkwọ n'Igbo okwu na-ewesi akwụkwọ n'Igbo kedu ebe ọ bụzi? The full meaning of achawo work bụ ọrụ aka. Okay. Ọrụ aka and work. A na-agụ na university. Sheikh Zem bụ na university mgbe egoro. Na mgbe m mere interview na ekwu university mgbe Sheikh Zem University of Work. Ịma na onye gosi akwụkwọ a na-epost ya ebe a na-arụcha ọrụ aka. Like enwere corpus a na-epost na this company. Enwere corpus a na-epost na Abakaliki Street ma ọ bụ ebe a na-agba achawo ka ekosibụla ọrụ aka. Amara m nke Abakaliki Street. Achawo work bụ ọrụ aka ka mgbe ya mma bụ agwara nga na ọ bụ na ị nwere ọrụ aka.
mana ị na-eme a na-agazi ọfụma na mma gwụrụ ọgwụ nke na-eme ọsala ọkụ simple mana maka nwa na kidnapping bụkwa ọlụ aka ekwe kidnap oge side a pụtaba ọ bụ ihe m kwuru maka na ashawo enwere onye ọ na-emegbu thank you mana kidnapper nwere onye ọ na-emegbu Chineke nna kesịara ụmụ nwaanyị were business bidoro ha na Nkata simple as ABCD container ka ọ bụ ka kiosk ka ọ bụ supermarket container karịrị nke onye America na-atụ ụmụ nwaanyị hayi maka Chineke nna agụọ ya agụ nke bụ nwa bụ nwoke na-agwọ mmụọ otu mana efu ego nne mana nwaanyị nkịta agụọ ọgụọ ya edo omegapụ ikpu na ego nne ya pịa iwere okwu aghọtara m ife ugwu because ndị na-atọ mmadụ na-emejọ mmadụ mana ashawo bụ ahụ ya ihe m kwuru bụ ọ bụrụ na ị nwere aka ọrụ mana ịnwa customers amụ ya bụrụ ọgwụ enwe customer ka ọ bụrụ ihe m kwuru aka ọrụ bụkwa na ọrụ eji aka alụ nke a bụrụ na aka ka eji alụ na mbọ ike igbu na aka ọ dị iche biko dị iche enwere iwe ngịnị ya egweje ama otu n'ikpe ọka aka daalụ nne daalụ nne ndị be anyị ka anyị weta ya na njedebe ebe a bifo ọgụbekwa ọgụbe na-ekwuru ajọ m nasa anyị na-ekene Igbo Ekweze Eke Hit ezigbo mmadụ anyị na-ekene ya ka o sobe na anyị tata otego anyị chọbara ya otego anyị yọbara ya ọ na-asị m ya mbaba na nwonkwa na-efe na ya cha na ndị mmadụ si mụ jukene ya ka mkpọtụ ya jụọ anyị ife a because mụ ama na mkpọtụ ya debia ebe a na for 1 hour m ga-ajụta ya ebe na-eche njụta ya antata ọ sị ka ọ bịa n'ele anyị tata Eke Hit daalụrị nne kisi hapụ ndị na-eche gị n'ụlọ hapụ your lovely family wee sị ka ị bịagodegwu uwe okwu tata ịsụrụ ya n'Igbo na ife na bụ digital world daalụrị nne thank you for joining us today ndị be anyị afa m ka bụ Dr. Chijioke Igwendu Odogwu bubu ya mbaba ezigbo onye aba nwanne Odeluwa na nke ikpeazụ a thank you for joining us today on GBAM hapụ thank you gaa nụ ntị the worst part bụ na onye ọbụla gbatara nkụ ahụ si mgberebara ya ụgwọ ọrụ ebe akwa na-Eke Hit mgberebara ya ụgwọ gaa nụ ntị nna ọ bụrụ na ị na-azụ ahịa kwa ahịa ị na-azụ anaghị aga ọfụma Eke Hit ya bụrụ gị ọgwụ ahịa ị na-azụ anaghị aga ọfụma ọ bụrụ na ị na-atụ ọrụ mụ anakwa ekwu okwu ịtụ ọrụ ka edebe ya 1 month na ọ bụ nke a bụ na m nọ na nke mbakịta bịa ebe a na wetara m ugoro 7 kịta nọ na nke yọ mbaba na m nọ ebe a kịta ka nye 1 testimony wee na wetara m ugoro 7 wetara m akpa na ọkọ nyụrụ 7 places ọ bụ na ọ nwere mgbada ị ga-enye PO kịta wetara anyị ebe a nọ ebe a na ọ bụrụ na m eme otu mmiri akụ maka mgbada wee na ka m kwụsị ime dibịa wetara m ugoro 7 wetara m ọkpana ọkọ nyụrụ 7 places ọ bụkwa otu ebe wetara m ọkọ na-eri akwụ ya ọkọ na-eme oricha akwa ọ were anụ ya tụwa akwụ ya ṅụọ akwụ ya wetara nya otuko iwetara nya bọs nye m mmiri ọbụla na-agba na ana nkịtị mmiri ọbụla na-ehu ehu ma ọ na-ehu n'idoi ma ọ na-ehu na gota m nwere ya gbọchara ọgwụ ma ị nọ 30 minutes ma mgbada akwụ ọgwụ ka m mechie dibịa ebe a na nnọ ya ebe a na 30 minutes ma mgbada akwụ ụgwọ ka m mechie ime dibịa ka ma na m amụghị ọgwụ m na-agwọ ha yes ị ga-eji bịa bụrụ mụnwa bụ Eke Hit bụ na mụ na-agwọrọ ụmụaka ọgwụ mgbada na-agwọ ụgwọ mana ụmụaka a na-agwọrọ ọgwụ mgbada na-agwọ ụgwọ echitakwara mgbe ndị ọcha na-abịa egoro ya bụrụ ohu eji ya akwa azụ eji ya eme nte eji ya eme imụrụ oko nke niile aha bụ ihe ọjọọ mana nke ọbụla ya mere bụ ihe ọjọọ wetara m ihe ya m kwuru kịta na ka ntest ọgwụ nga wee na kịta ka ndị mmadụ ma na Eke Hit nwere ọgwụ a na-agwọ ofu onye nye m test jos nye m ọgwụ a na ka ntest 1 person wee na-abịa achọrọ ka ntest 1 person n'ime ụmụaka gị na wee na ka ndị mmadụ ma na m nwere ọgwụ ahụ na-ekwu okwu ya ụtana wetara m ihe ya m kwuru kịta mgbọcha ya bụ ọgwụ
agwa gị na onwe ngenye gị mana ọ dị ka ọ nọrọ nso Eke Hit enwe ndị nwe ike isi mụ ka phone number gị ihe ọbụla bụ my phone number enwe ndị nwe ike isi biko Eke Hit maka ndị ga-asị phone number gị because gbam anyị nke ọbụla mmadụ si n'ọnya bụ ife na-agalị anya ka ọ bụ na ị chọrọ ịkpụ ya akpọ kama ka etinye ma emesịa ị ga-etinyekwu ya agbakwa ya akpọ ma emesịa ị ga-etinyekwu ya ngwakpọ kafa kafa nụ ya n'ọnụ weta bịa n'ụsọ nwaanyị anụ ha eji ndị bụ na ụgwọ taa na-apụara maka ndị nwe ike ị na-ajụ kedu ebe nọmba ya dị gaa n'ihu biko na-eme nọmba ebe a nọmba m na-achọ ịkpọrọ ọgwụ na-abụ ma direct nọmba ada akụkọ mmiri 081 66 92 38 44 ihe a bụ my main line and the WhatsApp line biko nna ihe na-agwa ndị mmadụ ebe ọ bụla isi akpọ Eke Hit gbaa mbọ fụ na ichi eziokwu maka na Eke Hit bụ onye eziokwu and ọ bụ ezi aka nchi aka mmadụ asị na-agụ na onye a dị njọ wee na onye a dịrọ njọ baba kentị before isi na mmadụ dị njọ gbaa mbọ mee invitation onye a dị njọ maka na mụnwa bụ Eke Hit etu a nọ ebe a na ọ bụrụ na ebe a kịta bụ ebe a na-etest ọgwụ akara mesi ka test ka n'ọgwụ mụ na ga test ọgwụ na nkaịkaị ama m sikwa ga test ọgwụ no ka test ka n'ọgwụ ọ nwere ebe test ọgwụ so ya na-ekwu ebe ọ bụ na isi akpọ ọnwụ ihe na-esiri gị ike bịa na be yọm baba ịbịa ebe a ihe ọbụla abụghị your problem will be solved hapụ ọgwụ ọ nakwa agwọ ọgwụ mana ihe ọ na-eme ebe ka ndị mmadụ mara ndị mmadụ ka ụwa mara ụwa yes and ihe ọ na-eme ebe ka chi dị mmadụ yes so yọm baba okwu mmụnwa bụ Eke Hit pụtụrụ na be gị ata ga-abụkwu ngọzi ka ọ bụ to you you see ọ ya abụkwa ihe ọma you see jee wetara m mmiri ma ise ya nzu ma ise ya ọdụ wetara m ya ebe ka ngozi ụmụbe nnaba okay so what did nke a ga-abụzi off camera yes ndị be anyị ana m ekene unu tata ka anyị weta na njedebe ebe anyị na-ekene Eke Hit kwụsịnala ya tata ndị be anyị aka m bụ Chijioke Igwendụ gba ndị mmadụ na ọgwụ Eke Hit a na-akarị 4 days ọkwara ha na ha ghọta ndị be anyị ngwanụ unu anụghị ihe n'ọnụ Eke Hit na mmụọ ife mmụọ bụbu host interview ndị be anyị ngwanụ ka ọ dịnụ peace